Njoke bomo, iwe ndiogwe. Hey, bara takula mo. Hey, ewo. Hey, iwe bomo. Every time, kita ka chapter ni one no here no nego ni bangu for game kigra ni mebi ezu kigra ni mebi ezu okay talk yati ntese mi ha wo ha na me ubia ika nwoke mari he enwo chika gu nwa bia apia ko da na ga na ro da na gejiri wa na bezia ai here na pozia no nnemo nnamo ndeba yo efikwa mo awokwa mo akwezekwa akuba nyimia akwa baba baba kadubia ide tu etopia mama ka ya ba ka wi se go ya mama kambia kadubia ikani huka kana oyojo Dako. Okay. Oh, the card, where Daka? About every man on 1 year. People never. So why are you so why they Dako? Hey, Mama.
Njoku, bikozie ezigbo di bikozie na kwa nna ya gị. Kedu mgbe ọ bụ na abalị niile ịgbanye mazụ onye ma ọ naghị amasị gị. Bikozie. Ya n'orugo nke Njoku ka ihe mme gị. Mma gwakwa ya mama ahụ. Ka ihe mmere gị Njoku. Kedu ihe mere mgbe ọ bụ na nsị ka mmetụ gị aka eju mana ịpụ ọ n'iri na-eme ya. Kedu ihe mere mgbe ọ bụ na ọ bụ sọ m gara arịọ gị. Ị na-emekwa adịghị mma. Biko sie. If you need only one, I return ever since we Nakodo ya na-ewezi n'iwu eziokwu na agwa gị. Ka eke mgbe na ebe anụ nwoke ma achọ tinye alụ ka ebe anyị pụọ. Na fa na-ewu ezigbo mụ. Ya ka mezi bịa kwula ebe since no na-egbu na-ewe gị fọ na-ewe. Na-ewe gị fọ na-ewe n'eziokwu. Ha. Na ya ka ọ na-abịa. N'efe ọkụrụ anyị ọpụ. Big ka egwu. Na mụ amala wee go. Basura anyị obi adịrị anyị mma. Hapụkwana ihe agọta. Ịkwesịrị ma unu kwesịrị ma ọnụ anyị n'obodo ala ọkwana na-aga. Ọ dị ka ma lelegasị anyị ka nwaanyị nwee ebe ya nweta n'ụmụ ife. Ịkwesịrị mara ife ala anụ na. Kịta ka ikwulu okwu sị ife ji. Ya ndị ihe na-ekwu maka une. Ọ bụrụ sọsọ une o. Ọ bụ na elu ebe ahụ efọ ụkọ ha pịagbute. Efọ nkụta ha pịagbute. Ewu dịrị gwoli. O ya gị na-eze ka a na-ekwuli. Ịnọdụ ya. Ịmụ ife ala ekwu. Anyị akwa ma jiri eme nkwo pepe soup. Ta mechi ọnụ gị. Ụlọ anyị chere ego n'ebe a na-ekwu ife na-eri. Ọ gaghị mechi ọnụ. Ị na-agba agwụ na afọ niile na-agba agwụ na akpa maka ngwụ n'eziokwu. Biko kwa ka nna ayọ. Achọọ m iche mmadụ eche. Na mgbe ebe anyị na-anọ na mgbede a achọọ m iche mmadụ eche. A ga-eji ya mee pepe soup ọkụkọ. Ị na-ekwu pepe soup ọkụkọ. Pepe soup ọkụkọ ọ bụ gị lata.
ọ bụghị nwa anyị abụọ ya ata anyị na-ekwuta eme biznes na ebe anyị na-ekwu ka ọ dị ka ịgba agụụ na akpa mgbe niile tọ na-agba agụụ na uche gị dịkwa ya efe na-ekwu ka o sitere onye adịkwa ọmalụ madam ka ka a na-arụ ọrụ ebere ọkụ olobodo na-ekwu ka o sitere m obodo a siri ike arụ onye ozugbo taịm adịrọ na mmemme ka awa n'oge adịrị kwesị maka o si adịrị anyanwụ ọ gịnị ka ị kpọrọ ọ gịnị na-eme mama ude adịghị o ude adịghị ọ gịnị mere nne ya jụọ ya Njoku mama ọ gịnị mere mama anyị na nwunye m ọnụ mụ na nwunye m anaghị ese okwu Njoku nwanne m nwoke biko lapụnụ ya ka onwe ihe na-ese mụ na nwunye m ngwa anyanwụ gwazie m ihe ọrụ ọ sị na onwe ihe na-ese mụ na ya gwazie m ihe ọrụ gwachienu ka m kọrọ gị mama ịma o rute n'abalị di m anaghị emetụ m aka ọ naghị emetụ m aka ọ bịa o were ihu gbado n'azụ aja gbado m azụ chimo na akpuo n'eke mgbe anyị mụrụ Adaka etogo achọrọ m ịmụta nwa ọzọ achọrọ m ịmụta nwoke Njoku mama Njoku mama akpọrọ ngụgbolo one mama ihe kpọ ugboro ịtọ mama Njoku ka m jụọ gị ịmụta nwoke n'una ọ sọrọ gị nsọ akwa nwa nwoke bee na ngwule ezinụlọ ma ọ ihe ọjọọ ka ọ bụ Njoku kedu nke na chi jie iwere ihu debe n'ukwu aja idebere ihe onye n'ọmalịcha nwaanyị gụ na-ebi n'ụlọ achala ugo nwa ijelu mba jee nụta ngwa cheluzie ngwa bịa bịa enu m nụnụ ọ bịa ka mụ na gụ dị n'elu mba mama ọ mụ ya amụtala gị nwa nwoke mama mba Njoku mama gekwa ntị ka m gwa gị ifulu nwa abalị a ihe m chọrọ bụ imere ebe ahụ ya imetụsịa ya aka ọ mụọ ọlụ gị nke ọka ịpịa ya ọkụ n'abalị a ifuru nwa nwoke a ọ ga-amụtalụ gị ihe m chọrọ ihe apịawa ya ọkụ ị na-anụ ihe m na-ekwu yes mama Njoku mama amakwa maka ihe m ji ekwu o mama alụgo m ihe ikwu ịma m na-egere gị okwu ezigbo nne m ka ebe na ifeanyasị a mpeda mgbu Njoku pịawa ya ya apịa ọkụ n'elu ọkụ pịawa ya ya m ga-apịa ọkụ n'elu ọkụ ọ ihe m chọrọ ezigbo nwaanyị otu nkịta na anya si na obere njakịgbe nta nsogbu adọrọ ọ chọrọ ya ọ sị na ọ chọrọ ya apịawa ya ihe mee na ifuru ụlọ m m ga-ahapụrụ ụlọ maka chọọ m mkpọtụ ụnụ na m ga-enyelu ụlọ efe n'ụlọ m nka anyị anakpụrụ ebe maka chọọ m mkpọtụ ụnụ ihe chọrọ ka ịpịawa ya mpịpịa pịala awọ pịala mbala oyihe ị ga-apịa n'abalị agwachakwa na mama ọ dịkwa nga mgbe papa m otu aka papa m si pịa nwoke ya mpịalikọ papa m si pịa nwoke ya gogo onye ka iji nwayọ ezigbo nne m mpịpịa ka ya apịa mpịalikọ abalị a itiwe njakịgbe nta apụ m ga-enye n'ụlọ efe na n'ụlọ m nka gafee na nke ọzọ ka mkpọtụ ụlọ ya niile isi agbo ncha kesikwa nke ị na-egburu m oge irisago
I'm a follow if I go tell me in only Bumogi. Yeah, they could go tell me and can one young while on Aban. Okay. I shall keep go tell me, yeah. You know, Bugari Mogi. I want the lamb with the canjum. So do. That is so do. Our young does of running. I would make up about that. Okay, so I'm going to go about that now. Oh, I'm a child truck. I want the wagon. One of them will you. So see who I be fighting to rubber stack. Can I get now? Can you belong also to the little? Yeah, give me Jelly, not that. Bruce, I have become. Mamma got a young who's almost like a mamma. You can't be looking Madam, I'm since when I get on in my family soon too. I damn a GJ, Uru. Since when I get on, you obliged to can put together. You will be fast to rubber stack. Young cats can put happy in your hand never. So, I'm golf. What's the time? Bruna Ganka, which is over this one week. Yeah, so bad. And I got a Anobalata. As she got Jack, put out the Venazuno. It's you got what I did. We have a go. Manesi was also I got Zute here, Zutu, Yahweh, not ever. I bought on the Yana Bomb. As one, Madame, will you quite a body like jump or so? I used to have Zutu, Zutu, you're not a Zuzu. I used to have a triangle. Kitaki medical be what I can. Kitaki broke Nagata. Kitaki broke so bad. Madame, so one. In my as a quality has. The was your book, the one was your book. What I can cause a kind of maybe place I don't look up. Everything go million. Everything go million. That's the party. You can say African. Macam tangga. Apa yang? What I going? Okay. Nih. Soalan empat ya. Me question na eso cha se ba ike. Efro ko se acha. Ana cha ededo. Ha? Danya. Ke yo nesi. Nya ko ba take so ani se ese ni mi. Mana. Mo wa ye. O de bondondo. Oka kwa mma. Ni kwa nka. We efro ko se acha. Ha? So yo ofuma. Eso cha ona enwu ka akome ni bwe. E mana nda abo white. Eso cha mama. Mana nka na acha ededo. Iya se ogbo. Eso cha esokwa. Ko o we cha ko ofuma. Maka se ke so yo ofunso. Iya ha sta wu. Okay. Mana. Neba. Nei. Okay. Mana nka na acha ededo. O digo ihe. Me shono. Ntuye. Hey. Aso no ka. Oyi bia okoge. Nei. Njoku. Nei so me nei esi ya nini. Madam, I am a Sarah. I want for the American. Ona mesha. Ona apo na so no kunu je buoru mu. Zabana also zabana. Sorry, Njoku, open to my kena sorry. Mesha. Yeba. Obo saru. Madam, sorry. Iya hasi hina za. Obo saru. Madam, mo wode churu na mbada panti a kan jina sia. Ne ko no man na jenni. Madam, be careful. Madam, sorry. Madam, be careful. We Ne ko no man na jenni. Sorry, madam. Madam, biaka po, biaka. Eu puzla, biaka. Soba, biya zo la po la me ba ko la. Soba, ai me ni ba ma pa. Ma ya no se na ko ka. Ma ya ro. Ma ko na nga. Ni ke jide la chuwa. E ma se hi, da se ya na mi so. E mana ma se ma ke ma lo mi ne ye.
Henry. So kamara msoria. Ile kwa mkende, ile chama mkende. Icho kwanza wenyewe. Sugodiano. Mwasoria kanga. Umweni sikibia mutama. Ya sitagoduru party we chaba hine. Why? Nani? If uma abaketa, uma jana bebe piare piom. Ato me for anu na again. Nani? Come and tie them no. Nsuru no apo. O me merete me. Ah. Omo popo, e ga apukwa no na. Mma na oge budi bi no ko mo abudi bi no. Ebu nwoke. Otu ai ha. Mo abu nse me. Ebu nwoke. Ke mechago tijara. Mama, papa, nkefuru nye mkpọta na mekita ọ na-esu ma ọ na-eme ezigbo hit. Ah, papa, nke nwa no nwe ege maka ni ibu no na abụ nwa. Mama m bụ nwoke no na. Bam. Why? I don't know mo nwa o. Leka nwa. Leka nsite to gba. Ọ bụrụ nwa akpụda. Ha nwon. Nke a gosiri ihe bụ otu anyị siri ji ọnụ gụkwue na ịma ihe oyiri gosiri na ebe nwoke. Negodo onwe gị anya. Negodo onwe gị anya ebe nwoke. Ị ga-egbu m, kama egbu m. Oh, ikwugokwe n'ọnụ gị. Ijigoro ọnụ gị kwuo egbuke m. Papa, ya ga-agwa gị. Ebe mepụrụ ọnụ gị. Ebe pụọ ọnụ gị wee kwunye dị ona. Ihe ebube ya eme na ndụ ya. Njoku nwoke ọma. Afọ mbadangu kugia we malo ọgụ. Enwere m anya dị ebe a. Mba no. Ịma bụ mba afọ kisa daba kugia ịma mfụ ha kwue ahụ na ma papa. Anya adịkwa na ebe a. Fia we fu pata bazo gị. Wesi onye abazo anuka. Do you always on ka dị ha. Keki me. Ọ dị mma. Ị na-ekwu nọ ya obi ka obi si asọ m ihe anyị na-agwa nkịta anyị. Iminoria. Hey. Azu anuka. Na. Azu baby. Njoku m. Ma afọ ngị n'anya nụ. Afọkwara ngị n'anya. Ahụ abụ ụzọ pọrịna. Ifu ntu a obi ruo mara. Ihe m na-ekwu bụ na ọbịbịa m na-abịa na mbe gị. Nwesị ka o si eme m n'ahụ. Ahụ m na-agba m okwu. O melogide ofu ụbọchị dị ihe were nwa ma ọ bụ mmiri ọkụ wenye m ọsọ. Ọ nwee ka ọ bụrụ ome ya o jechi m n'ikwe ndị ụmụnna maka anya na-aga ụkwụ na-aga anya na-aga wererekwu ya. Ọ ka mma na m ji nwayọọ anyị mụ na-aga chọọ ebe a na-eri ulori ụlọ ọnwụ ndị oyibo na-akpọ toilet gwa ya ije nkwụgwụ ebe ahụ mụ na gị enwe kelere ebe a na-apịa ọkụ anyị pịagide ihu azụ anyị pịaba n'ihu anyị pịagide ihu anyị pịaba n'azụ ite gbuo anyị nke ahụ na-enye gị nsogbu bube onwe anyị a sị nnọọ ka ikwucha ọ bụrụ na nọọ ihe ndị anyị kpọrọ afa bụ ihe na-esogbu gị ị nweghị nsogbu maka na ya bụ nwoke bụ di m na nwa nwoke ha na-alahụ ụlọ dịka edi imeria asị nga gwa na onye ọzọ edi ka dị ha mma so enyela onwe gị nsogbu mmiri ihe na-ekwu ya ka nna agwa na gị so ha dụga n'ihu ihe nwụrụ anwụ ha anabago mana ọ bụrụ na ihe anyị kwuru kịta nọ na di m ga-ewetara anyị ewetara mụ na gị obi aṅụrị anyị na-enwere onwe anyị mụ na gị na-abụ nnọkọcha otu a obi aṅụrị a na-akpa m ihe anyị ga-eme bụ ka anyị wepụ ndị ya gbam mmiri ihe na-ekwu asị nga gwa na onye ọzọ asọrọka kịta ka mara efu m n'anya nke ukwuu ana m echegburu onwudo anya fọrọ ọma m anyị fụchacha m ya fụ m n'ebe ihe m si m ji anyị mamịrị si wepụta ị na-eme m ihe m na-achọ ime ọ na-ejere gị iji ọ na-abanye ọfụma na ihe anyị ga-eme agaghị igbu ndị obodo ga-achọpụta na ọmụnagụ agaghị egbu ihe anyị ga-eme onwe enyi nwoke nye dibịa ihe ọla ya ka ọ chọrọ ọ ma agwọ tị ọfụma anyị jee fịa mụ na gị jee fịa ọ gwọọla anyị ya gwọchara anyị ka anyị gbafụ ya isi n'ọhịa ihe anyị ga-eme ya wụ ka ọ dụga ojoro olu oyibo jiri ekwukwu oziọma ị na-agwa ndị mara di gị echegharịala na ọ na-eji agbasa oziọma n'obodo mepere emepe aga mara iji ere ọrụ anyị kego ekechi ya bụ ọdịndụ ọnwụ ka mma ya na ma eji efe anyị wuru mgbe mfu na-eji ejife ya wuru azụ ọnụ ka nkịta ka mara efe
Njoku. Ya yemi hai ne. Njoku. Ima umma ga fa kwai. Yemi jebe ka kwa ya hine ko kata. Jebe ka e mana ya bi hena da ko kari mu ne. Ahwana me papa. Ah go. Amega na mama ni la ga. Lady to it, I'm being a labusa, I'm being a laboy. Tanya, if we take a one of them, my William, who I am, it has done. Ini katakan. Apa sebetulnya? Kebayang. Bisa. Betul saja kisah. Ada benar les benamuro. Kau gak bisa beli tiga kisah sih di sini. Kau lagi mana bu? Kenapa? Anggur. Gue mana pergi nak mana? Wefeme. Amuna. Itu orang masam kumada. No biar disuruh. Itu nyamuk pada ngomong. Mana? Mungkin ni pun. Ifa ngomong keneme. Memeli awak. Ada aku. Itu gue beli okar. Mana obodo ya bụ wawa. Ị mara bụ ndị wawa. Ndị ba na-ekwe ekwe. Ya bụ eji agba wawa. Ndị agbụrụ na-agba wawa. Anyị kwukwara bụ wawa. Ịgwụkwala ka onwe nwatakịrị korobịa nga atụgo afọ ime. Ya nwekwala isorokwe ha emebi egwu. Nwee ndidi ka Chineke wee ka kpọta ezigbo di ga-alụ. Di ga-enye gị ihe chọrọ. Ebe ji ọ ga-abụ ibiri ahụ ejeghị oyi. O dịka nwanne gị siri kwuo iya mmụọ zuru onye ihe ị ga-eji zụọ ha ga-akọrọ gụ ka si ekpere Chineke aza ekpere n'aha Jizọs sike nwa m Daalụ nne. Ekene mụ na ngozi ahụ ngozi m. Mma mmenata ife ya butelu unu ife anya mmiri. Ada akụ mụ pụrịpụrị nwa m. Ya mama kina to biya ko. Kawan mu da meri aka ko.
Ano ba? No, biala? No. No. What woman did you go mad these ways? What will you go man shot? Man, they don't want to walk about. You put your cat signal on to you, no one doing your defense. When I come with some potato and the account and the cell, we go mad these ways. You must have no shop can answer the fact, and I said, no, they can name me for. Chica! Yes, madam. Piao. Chica, che fate con le ba? Domani ba. Chica. Afia ni na ile nusuka nke ga na nke anyị na ya keta no. Onwere nke ego muzu ezu na Chica ka ife na emezi. Afia na nusuka ga nusuka nke anụ aga keta. Onwere ego muzu ezu. Ego ma atụrụ impact eba. Ego ma nwe nke zu ezu. Ana m enwe shortage eba no Chica. Ka ife na eme ni Chica. Nga bụrụ na shop kọmputa na enwe shortage ebe anọ. Nke a bụrụ izizi ọbụla Igbo ọbụla ịtọ. Chica kezi ihe na-emezi no Chica. Ka ya akpọkwa no nke anọ. Chica ndị na-ebinye afịa m na ndị anatara ego Chica. Ahịa niile nere ana m anata ego onye ji m ụgwọ ndị niile mesịrị ahịa natasịrị ihe ego akaụntụ m mere zuru ezu ejiri ọmụ mmadụ ejiri ọmụ ụgwọ. Chica kwugoro ọtọ gafegodo Chica tọgharịgodo Chica edishọn ọnwụ ebi na-ewosi ego ma kpafisi na pant gị maka na ezigbo Chica ana m enyozi gị enyo Chica because I'm not maybe go mad. You show me you when you walk out I never no get a go charge. Mum be ask some bam. And ask some bam back to town. Mama put it Jagima kiss you off ma. Chica and the you see him as a open in keep a shortage about one. Miss Nasara to my nose wire. Only if he get mem, more Philip get a mem. And you hear Chica. Iya unku kan game Chica siniru mpwa Chica siniru mpwa Chica aba wa kiko mbomo na mbia bego mana shota ngala kiko dide o meji kon fenka ono wae Njoku ngoko ma na fi kuna wa bega neje mama ga kita ga asiame oya imechakuli beka ngongo nchoma na kuso wadira ka mechiza kwa Nwoke na anụ mpam gbam ọ bụghị abụ nna
asịkwa ngị ka m gwa gị ka ọ gara ebe ya na ụzọ esi na nne gị zoro gị ihe zoro ine enweghị anya ine njọkụ iwe ma na gị na na o nwere ọbara jikọ gị na nwekwa gị na mezuo ya ikwo mama mba mama gazi na mi ya biko mama ono ti so ku na Njoku bo nna m igwasigo m ngene so ego igwasigo m ama kwa mi na akọ si Njoku bụ Njoku ahụ ema bụ nna m ya bụ gwam okay ihe ni ji na agwa gị ka o buru gị ebiri na ntị ka ị gara isi na m agwa gị ikwe nri mmachi ịgwacha m ihe ka nriwe nri mma ka m kụbara gị aka ịgwacha m ka m kụbara aka mama m na Njoku m mama dia mere ịchọghị nri mama dia mere nsogbu adị Njoku enyi mama ebe a ka ị nọ na-achọgharịzi gị n'ime ụlọ ma ebe ị na-edebe isi n'elu m n'ofe ka mmekọrịfọ ma emekọnata na mfe ọkụ mana pọtụ ndị a ka m na-achị ya sịfụ na-enyo ya ma ka m fụ oghele dị ya ka anyị buji ebe a ga-edozisila anyị ka okwu anyị wee na-eme nsogbu adịrọ ọ ka m sị gị na m agabagokwa ọrụ nwa m mama negodi ka m dịkwana negodi m dị mmanụ hei ejighị ama aka asa nwa ile m anya efu ka ede n'otu na ejighị enwe ha nsogbu ejighị ama aka ngwa mgbe ị na-aga n'ụzọ ịsa anya gị mmiri ịghọtago ị na-elesasịfụ anya mara ọkpụkpụ gị ịghọtago mana ị nwere ike zuo ya fụ n'ụzọ ma ya uche gị adị na ya nya iluo na ebe ahụ ị na-ejekwa o na shọpụ ahụ n'ebe ahụ ị na-ere afịa ngwa ghara ka ị weta ife anya nne gị ga na-eri ka ị weta nke ị ga-eji nne gị anya ngwa nne m nedokwa onwe gị anya ọfụma ijeọma daalụ ngwanụ ka ọ dị mgbe ọ lọta natakwa n'oge o ya pụpụ tara acha n'obodo ahịa ekwuru m ekwu oge m na-agafe oge m ji ịpụ apụ obi masị m ga ụza ọ maka ọpụpa ya meji amatụ ya kịta onye ọbụla gafere ebe a kịta wee tọpụ m ọnụ pụpa mụ na-emeju ya afọ Njoku na-eme ya. Nwa Njoku, oge nke na-eme ya. Isi na ụmụ ụmụaka na ụlọ aga na ọkwa ngịga na-agbakwụsị m ya. Abara ngịga.
Okay, ije kwatara m ụtarị. Nke je bụrụ nna m. Ije kwatara m ụtarị nke je bụrụ nna m. Na ụmụ ugbo gị ọtụtụ nọ n'ebe ha na-arụ ọrụ, ọtụtụ nọ ebe ha na-agụ akwụkwọ. Ndị jiri oyibo jiri oyibo. Ihe nọ bụ isi n'ukwu osisi nke were n'ukwu osisi ihe ka nna gị mere. O si n'ukwu nwaanyị Owere, ofere n'ukwu nwaanyị Asaba, o si n'ukwu nwaanyị Asaba, ofere n'ukwu nwaanyị Anambra, ọtụbụ onye nke ime, ọtụbụ onye nke ime. Ajọ nwa. Bịa maazị gị na maazị Goliath. Maazị Goliath ga m ntị. Kwifiri mụ na ikwu atakwu ya akpọkwana nna m afa. Maka mfu mmewuo gị ebe a. Afa nna gị eme gịnị? Ya mmemekwa gị nwe ka ọ dị. Ọ dị ka ime onye mbụ mmemekwa gị bịa ekpu okpu ekpumokpu. Ihe pụrụ iche na okpu anyị kpubu na nke gị na-acha mmei. Onwe ihe ekwupụta were m okwuta m gbuo gị. Emeghị enwe ọka ọ dị. Ọ sị m nwa. Mbọ onye ka m na ebe a. Ịmakwa onye mbụ? Ịmakwa mụ na-atọba nwaanyị a ga ime, ọmụọ ya fụ ya n'anya nwekwere. Ka ahụ onye ntị gwa gị. Ọ nwere mere na akwụkwọ nsọ na Baịbụl. Mgbe Goliath mba David. Mgbe David were okwute, ofu okpuru okwute wee megbu Goliath. Ọ dị ka ọ ya bụ mụ na gị. Ya taa. Ọ dị ka nke a ya bụ mụ na nke a bụ. Utu anyị dị gịnị? Ogologo ka ito, ogologo abụrụ na nwa m ebu one. Iwe ke na-agbara m ọmụmụ polikolọ ka ịgba ya ka yọ. Shia! Ajọ nwa. Bụ ya tụfịa akwa gị. Mara kwa jebe. Hey! Ọbara na-asị asị. Ị na-ede buku ka ọ street. Ọ bụ dị pụrụ aka ebe ndị ị na-agba ọsọ ụmụ agbọkwara. Wuri ihe nwere mpụta nwụọ gị. Ofe otu ọ dị na-eto ịzaga na were okwu ya ụkwụ street. Ọkwefọ gị nsogbu okwute na-atọ nwa ihe abụọ amatụọla ya amatụ nwoke achọrọ ya atọ nwa amụsụ pịatụrụ m ọnụ ya ji ịta mgbe m ebepụ ebepụ ka m ebe ụla m ndị kọstọmas m na afịa da agazi ka ma nọ nke ga nọta atibu na nke m maka ahụ na-agasị nọ ka m kpọpụrụ ka mma na-epụtana apụtagokwa nne ka mmanya ya nwụkwanụ Chika! Bịa! Chika gafetegodela Chika na ọ ka igosi ụmụ nwoke n'ụlọ ọ ka igosi ụmụ nwoke n'ụlọ n'ukwu Chika ụmụnne ka m gwagwa gị maka ịbụ nwatakịrị ada m ife na-agwa gị ga-ezi n'ihe a na-abịala m na shọpụ ebe a nụọ Chika jee wetara anyị mọt na-abụ nne ọkwa nwatakịrị nọ ndụ ka ndezi nnọsị ka mpịcha ya maka mbụ mmanụ ya bụrụ mkpa mana nwere ekwuru mgbe ezu ike mgbe ọ na-agba mbisi na-agba mbisi kwa mbụ akụkọrọ m ya mụrụ ọ gaa nke nọ nkwasịrị ome nke dị ya mma Chika bịagoro saịd ọkụ iliri ya ngwara gị kịta a nwazụkwara m ruduru obodo a wee bịa kpụ ebe ọzọ ịnụ ihe nkwu nke abụkwa amaghị ama gabazie ihe ji maka ya bụ nta Njoku anụrụ na Njoku na gị na Njoku na-ayịzi Njoku bụ nwoke fụrụ n'anya nke onye nlọgụ so ihe ị nụrụ bụ eziokwu afụrụ m ya n'anya ọfụma Njoku si na ọ ga-abịa okwu taa nsogbu adịrọ maka na ọ na-apịa m ọkụ ọfụma ka m si chọọ ihe njikwere ekwu maka nwunye ya nne bụkwa nnekwu nwaanyị ọ chakwara acha achọkwa nke ogbuo nwanne enyi nwaanyị nne hapụ nwunye ha ya n'anya ụmụ nwoke niile mụ na ha mesịrị ife niile onwe onye na-akelite m ọkwechi Njoku si akelite m ọkụ si m nepụtara saịdị a bụ nke na afụta ka ngwa ya mana ọnụ bụ nwa mana nwunye bụkwa achala ama m ya akpụrụ m Njoku n'onye ntị ada bụ nwa chọtazi m n'azụ ebe a na mama ụnyaahụ ma m fụkwa gị ntụ obi agaghị adị ya mma
niwe gị no alụgo m ihe niile mana afọ gị n'anya nke ukwuu okwu ịzọ na n'afọ gị n'anya asị igbo na n'afọ gị n'anya afụgide n'anya afụgide wuriri ime mmụọ aga amala adịghị gị aka ji bịara ngụ n'ụtụtụ a amalikwara ezigbo ọrụ ma alụgo m igwu aga m emezi mbọsị ọzọ nsogbu adịghị Njoku ghọtakwana unu ịma na afụrụ gị n'anya ịbụkwa onye nke m afụrụ gị n'anya site n'obi m mana o nwere ka ọ dị na ịpụta ebe achọta m n'ime ụlọ ma mfụrụ na obi agaghị adị ya mana nwa ya bụkwa n'ụwa bidotere gị n'azụ ya Njoku mụnwa bụkwa n'ụlọ ụwa fụrụ gị n'anya ghọtakwana m ebe nsị abịa o nwere ka ọ dị na ịpụta ịchọta m n'ime ụlọ ebe mma mpụta ọfụ bụ oge wutekwanya nke ukwuu na nwa ya bụ n'ụwa bidotere nwaanyị nwoke na biya ngwa na ife ga-eme ọ nwekwa na ebe dị iche iche anyị ga-anọ kịta ma m ga-akwụ ụgwọ eji m ego nkwụgwọ ebe anyị anyere ebe a mmeri ọbụla masịrị m ịpịa m ọkụ ka isi wee chọọ wee nna m ịma na m apịa gị ọkụ kwa ebe onye ọzọ ga-apịa ọkụ ama m na-apịa gị ọkụ ọ na-atọ gị na-atọ m alụgo m ekwu aga m emezi mbọsị ọzọ agaghị na akwa m ogo agọrọ m ị ga-enye m ego mgbe m chọrọ ka ihe na-enye m otu soro nwa ihe m si ka m ihe ọgwụ ma agwa gị mana ama m ife a maka dịkwa gị mma n'obi ka ọ ga-abụ nsogbu mana ka ọ si dị mma egwu ju ọnụ ọka mana m kwupụrụ mmasị afụrụ gị n'anya ọ ga-amasị m ma mụ na gị ịba agbanyeghị na gụ na ọnụ ụwa bụ ezigbote enyi erie na afọ ya mana hapụ gị na ọnụ ụwa na ego ka ndị eri ego ọnụ ụwa ka m na-eri enweghị m ji ọnụ wee mee ego ka m na-eri mana ya bụrụ ọgụnwa mma afọ gị n'anya nke ukwuu ya bụrụ ọ ga-amasị gị ka m na-apịa gị ọkụ na-ekwuri gị na-apịa gị ọkụ anyị ma na-ekwuri gị na-apịa gị ọkụ na-atọ gị na-atọ gị hapụ ebe anyị ga-eje ihe dị ga ga-ekwu ụlọ oriri na ọnwụ anyị nwere ike eje ebe ahụ ụlọ ha arụchabeghị a na-akpọ kọmputa bildin anyị ji ebe afọ anyị ebe a na-aka adọtọ isi na-azụ ihe m ya isi ihu nye m ya anyị kwurie ya anyị apịa ọkụ anyị mapụtakwa ọrụ ụwa ga-ama Ọga Njoku onye ka iji nwa ya ekwu ịnekwa ihe nna achọ na uke na-abịala n'ụka na ka ebe anyị ga-eje ka anyị mere bi emere ka anyị jesori bi esori afụrụ gị n'anya ọfụma nke ukwuu ka ebe anyị ga-eje ka anyị mebe emebe otu mmasị kịta ka amalị fụrụ eziokwu mgbe onwe ihe m chọrọ ka imere m gwuchigodo m ofu ihe gaa gwuchigodo onwe gị ka m na-anya anya ọfụma egodu so azụ ụka iru oke ya bịa m obi onye ka iji nwa ya ekwu ịma nke a bụ ụzọ ebe ọbụla Chineke ifụta taa ka m gwara m bụjọ kọfị ọkụ mpecha gị ọgwụ taa
One. I can joke with your wife for me. Young Liana. Njoku. Ihe a ka ị na-eme. Hey, Njoku. Njoku ọnụ were rapụrụ m di m. Agwakwa m gị ya, rapụrụ m di m. Rapụrụ m di m. Ihe a ọ dịgo too much. Njoku. Njoku. Imecha batawa ụlọ. Ma gị ihe a Njoku ji jụọ ajụjụ onye gbanya nwụ. Mmecha gị n'obodo a. Mmecha gị asị gị ụbọchị ọzọ ife onye na-akpanya ebe ọsọ gị nwa bataba ụlọ ọgba mụ na gị n'obodo a ma gị nwa mmechaa gị ịyama ịpụ ebiwe ejụọ ha onye gbanya ọgụ mmechaa gị ọkwa gị ma gị mmechaa gị ị ga-ama onye na-akpanya imecha nataba ụlọ. No. I will even say, can't you say? Ọnụ ụwa nwa gị si arapụ di si arapụ njọkọta enwe ihe mụ na ya na-azọ ya je chọrọ di nke ya ya gbara ebe ọ sarụ mmiri ya je chiri apụ ya ebe ahụ rapụrụ ndị m onye nsị ka m bịa gwa gị biko nwanne m okwu anyị na-akụ kịta o doro gị anya ọfụma ọ doro m anya ịnụzikwala ọfụma afụrụ m anya mara nụ na ntị ebe ọbụla Njoku ọnụ ụwa Njoku ọnụ ụwa biko jielu m ya o nsogbu adịrọ ka ọnụ ụwa nwa m jesia ka ọ bata ịnụgo maka ipelu mpe mgbe a kpọtara gị anyị mụ na gị bụrụ nwunye di anyị bili n'ogbe a anyị enwe ha nsogbu mana ọmalịcha nwa m mụrụ onwe m ga-echiyazi azụ n'etu ahụ ọ dị ọ bụrụzie Njoku o ji ndị mmadụ eme gịnị agadi nwoke mmadụ ka ọ jele chọje hapụ ka o je ka ọ bata achọrọ m ka o sere mụ na gị mba ọ masịrị gwakwu ya jie ya ka o je ka ọ jieri m ya aka si arapụ di m ya rapụ Njoku aka o ya rapụ ya maka na ntụgharị obi m ndị mmadụ ka ọ ga-achọ gabakwa ụmụaka ga-alapụtakwa n'okenye ọnụwe egbugo m egbu ọnụwe metọọ na m hei kemgbe m ji nọdụ na ngwule a mụ na mmadụ asịbeghị mụ na mmadụ ekwubeghị
ọnụwa otu nwa ji eme ọnụ apịta ọna m afọ na m alụ Mama, onye na-ebela kwa mama, onye mere mama, onye mere na-ebela kwa mụwa bụ ọnụ ọnụwa gị ka na-ebela kwa mụwa bụ ọnụ gị na-ejekọrọ gị na Njoku kedu ife gị na Njoku na-eje n'aka nwunye Njoku bịala ebe a bụ ichi m ikpe maka gị nwa na di ya bụ Njoku ka ị hapụrụ ya di ya ọnụwa gị na-enwere ife mmeli ọnụwa onwere ife mmeli gị nwa m onwere ife mmeli kemgbe nwata nwaanyị a jebi ije dị mụ na enweghị okwu mana na-ele gị ka ị na-alakọ mụ na ya na-abụ isi ọnụ gịnị ka mmeli gị mama nwoke ya m na Njoku na-eje na Njoku bụ onye na-azụ n'afịa bụrụkwa kọstọma mama ọ gwụsịkwa na nwoke ya isi kọstọma na-azụ gị afịa ọ na-azụ gị afịa ị na-ele na shọpụ na-azụkwu gị mgbada ịma hapụ dị mmadụ aka hapụnụ dị mmadụ aka biko nwa m jee chọọ ọkpụkpụ nke ya bụ ife na-ekpe na-ekpele ka chọta nke ị ga-ene m anya ọ bụ ije chọta dị mmadụ ọnụwa melu m ebele ọnụwa igbu odanụ m ọnụwa biko nwa m ọnụwa biko nwa m hapụlụ nwa mmadụ di ya biko hapụ Njoku ka Njoku jebela onwe ya biko nne elifọ iji eme gịnị mama nwa ihe jikọ m na Njoku onwe ife jikọrọ m na di onwe ife jikọrọ m na di ma ife jikọrọ ụnụ ọ gịnị nwa m nene ọmalịcha nwa dị ka gị na-eri nri gbara ụka cha nwa m ụlọ onwe m bụ nne elifọ ka ọ chọjeli ma nke a gịnị ya mere ihe eme igbugo m ọnụwa igbuola m kedu apa mpịtọ dị etu a ezigbo nwunye m nke elu ebe ọ dịkwa na mma nke ihu amụsa ị na-achịsa ọchị ka e na-eme gị ije nwa ị mara ama m ka esi eche ama m ihe m na-eche gwa m ife ọkụ nwunye mama gwa m ife ọkụ ime ime alụwa awa nwunye bekwe ka use mere m ọzọ ọnwụ ga-afụ onye nwe nwoke na mbe nna m alụwa awa ga-emenụ ezigbo nwunye m so anyị ga-enwe nwoke ya bụrụ anyị ga-enwe nwoke anyị enwe ụlọchi n'obi Chineke ka edere gị ama mụrụ ibu m ịkwa kosa gbakirikiri Njoku awa ana m apịa n'ọkụ m na-apịa ọkụ n'enu ọkụ ana m apịa ọkụ n'enu ọkụ Chineke ka edere gị onye dị ka mụ ya nwoke ihe anyị na-ata alụwa unu emela ezigbo nwere onye ga-ebuchi n'ebe Chineke mee okwu niile nke m kwasịrị gị n'ụlọ onye ka ị ka na-aga n'ihu nwa nke anyị alụkwa ife hapụrụ nwaanyị mmadụ ji ya biko hapụrụ na adị elu nwata anyị okwa n'ife ọjọọ megoro mesi ọ dị bịa ije dị ya Njoku arụrụ nwa m Njoku jee rụọ nwunye gị Njoku ọ gịnị ka ife
Where did you this na kenne? Obi ati m knock ejira practice here. What is a promise? Not promise, not promise. Say obi na bi ya. See like what is going on no Igbo? See Bobby. Hi. I bet you came na me revise. Hey. Chame fi yo. Tablo. Bobby. Bobby awon yan choko, yin ozo nchoko eme. Eh, wono na mmeme je we ozo. I bet you nketa maki on. Eh, ka bo belo. Obi go memi ya. Obi adaze ka wisu. Obi memi ozo. Obi memi ozo. Obi adaze Bobby. Obi no. Ore ka na gara. Keta ta kazikwego. Owo ta ho se mebo. Isibum na po esa po. Ba ya pa ikwa na biko pochikwa. Chiwo. Che. Wadu kwa mbozo poche. Ewo. Hai chiwo. Obi bom. Maka chukwu igbo m. Ke maka ya ikwen n'aka na ego ahụ. Oh. Okay, ego ahụ. Okwe ego ahụ kene bụ. Ọ bịa apụ ego. Ọ maka 10,000 na. Gịnị bụ 10,000? Mana biko ị ga-eme nnu ya, ị ga-etikwu nnu ya ihe. Ọ bụ m onye nne m bụ. Afọ nne m ka na-agbọ azụ anụ ka ọ dị anụ dị ihe. Ama m ya. Nne m nọ ndị larụrụ ọrụ kwa ma. Nne m bụ ike. Nne m bụ ike mere bụ na ị abịa. Achọ onye nchọ onye na-afụ. Tupu akwa ego kwa na ihe ọzọ ma adịrị gị. Ihe ọzọ ma tụkwasị gị na achọ ka nna afọ ihe. Ihe m obi ike. Ịgwa gị ego m ma ego m etiri gị. Obi bịa ka ị gawa. Chekwanụ mgbe nka na-eme ya. Ka elebe anya na mgbede echi. Ngwa m. Obi wayo. Hai. N'otu isi ahụ ihe nnọọ nke anyị na-agba ogene. Obi, ya mana ama metri gị 15,000. Kedu ifo o tegoli osebe mmasị o tego osebe mmasị chem isi na ebe enyi nwaanyị echem na ebe enyi nwaanyị mma akpọ gị enyi m nwaanyị mmasị ị na-abịa na shop na-azụ gị fe niile ị na-ele nne gị ibulu enyi nwaanyị ngwakwasị nwanne nke obele na-enye gị fe niile na shop m na-enye gị fe niile nwe mmasị iwe nwe obi wee memudiri ife iwe nwe obi wee memudiri ife n'obodo anyị bụ wawa iwe si n'azụ wee je wee na-apịa njọkụ ọkụ ka njọkụ na-apịa gị ka gị na-apịa njọkụ mmasị iburu ezigbo mmadụ na site m njọkụ ka ị bịa na shop m bịa kọtasịa m n'ọba agadi nwoke m hapịa ofu njọkụ ahụ ka isi na ndị obodo ji maka emu na ya ekwu okwu mana njọkụ a ka ije n'azụ gị na ya n'anyị mmasị iburu ezigbo mmadụ mana ka ọ dịba n'ọgbọ mbata ọtọ ndọkọ anụgo nwaanyị na ọ bụrụ gị bụ nwunye ya mana ndọkọ ya na mba ya ka lapụrụ ndọkọ ka isoli bezi aga osidi ọsọ ya mba ndọkọ na-apịagodo ọkụ ma lapụkwa ndọkọ ahụ ka lapụrụ esi ya mba mma agbalịsigoro m ụgbọ
ama m bụ nwoke ka ọ na bikọs onwe efe nwoke mana m ka ọmụma ka ihe butere na ọbọtabe m mechiri ya ebe a ma ọ sọ ya bata alụ ebe a onweghị ihe kasị ebe a labata m na ọrụ bụ fụta Njoku, ka ihe na-emezi ebe a? Ka ihe na-achọ? Kekwuzi ajụ na-ajụ m. Ekwesịrị ịjasị ka ihe na-achọ n'iru m, ka ihe na-achọ ebe a? Nwoke Njoku bịara bịa eche gị n'ụlọ gị na-eche gị. Nwesị gị kedu ife ị na-echere m? Ka ị na-echere m bụ nwunye m nke abụọ onye bụ nwunye gị? Onwe ihe na-esi na Njoku ka na-akụchalụ nnọọ ọkpa ma bịakwuru n'ihu gị na-eche m nwa bụ ọnụ ụwa ka ife onwe mmemme gị. Ọnụ ụwa. Anyị esoro na nke gị. Si na mụnwa bụ ọnụ ụwa bụ nke gị. Mana ịpụ echi. Ị mara afọ gị na mmasị. Onwere igbo bụ na ị kpọrọ m ka ị pịa m ọkụ na hapụta mana gị bụ Njoku afọ tara gị mmiri ọ bụrụzi enyi m nwaanyị bụ mmasị bụ ihe mmasị gị taa ka ị na-achụsị mmasị ka ị na-achụ Njoku ị ma na afọ gị na mmasị ebe ịgụ gba mmasị na mmecha mmasị na apị mmasị aka na-arụ Njoku ọ na madụrụ mma nwaanyị Njoku o nwere ihe ịchọ nna ya enye gị Njoku afọ tara gị mmiri lee m anya n'ihu gbaghara ka nwa nke eziokwu ka kwụzi eziokwu onweghị ife njikọ mụ na mmasị ama na mmasị bụ enyi gị nwaanyị mana m na-aga n'ụtụtụ ka nje ozi mgbe fụ mmasị na-akụ ụzọ m na-ezo n'ụzọ ka m na-ezo n'ụzọ ahụ owesị m ọga Njoku mgbe mmasị na-ekere m ọfụma mana mmadụ nnọọ ọ gbanwegharị ka o si wee kpọma mafụka taa kere m ọga Njoku nsị gị dị ha uwe isi m na ọga Njoku na amakwara mma nwoke ọ chọrọ amasịkwanye ya ka mụ na ya na ma mmekọba nke nwesị ya mba na ọ mana na-enyi gị nwaanyị ka ọwụ dịka m na-egesi mekọba na ọtụrụ ọma na-ego chọpụta na ọ ga-abụ nnukwu problem agba ihe emere m ihe niile ịkịa nwa iji ego ka ihe na-emefu ka ihe nji eme otu aka m na-esekwu ya ọgụgba m mechaba m ọnụ susube m ọnụ pịba maka na ahụ na-eme papapapa ahụ ya na-akụ ọkọ mma ka mesebe ya meka ma ya bụ na anyị ga-eji ime ọhịa mana anyị ga-eje ọkọpụta bilding ya bụ na oge arụcha ka anyị jee ya ka mee msa mee gịnị lama ga-eme ya na onwe ihe ga-eme ka m na-eme ya bikos na ama na mfụrụ gị n'anya ihe na-agwa m nkata bụ na mmasị bụ onye na-achọ gị ya bụrụ isi fly ị ga-afụrụ ya ji otu aka ka ndị ya ji m lapị maka na ha agwa m eziokwu kịta Njoku na mmasị bụ onye na-achọ gị achọ maka chukwu eziokwu na agwa ọka ife mmasị a mmemekwa na bụ mmasị ife mmasị a mmemme ife na ha agwa m eziokwu kịta Njoku ọ na Njoku ọ na ime akwa nsụtara gị dị ya ifu aka nsị apịacha gị mmasị aga apịacha gị etu a nsị apịacha gị o jiri ego m kpọrọ gị ka m kọọlụ gị ife nna afụ na ezinụlọ na anya ejugo m obi m na-agbawazi ya na-eko eko na nwunye Njoku bịara ebe a ichi m ikpe mụ gwa ọnụ ụwa nwa m nya hapụrụ ya di otiri nwunye otiri Njoku ihe na ya na di ya na-ayị nya hapụrụ ya di maka ya tụgharịa obi ya na ya tụgharịa obi ya na ihe dị egwu ga-eme ọnụwa gị na Njoku na pịtọ ọnụwa nchọ ọnụwa ifere ga-emegbuo m nene nwata ọma dị etu a na enweta ọma nlachi ụbọchị anyị abịa kpọrọ ya otu onye ezinụlọ nke a afa ifere ga-egbuole m ya ikechara n'obodo niile a chọchọ n'ụmụ okorobịa bụcha moto gị na ha gara apịtọ gaa rapụta ala m eko wee bụrụ Njoku ha etu a agadi nwoke ike gwụkwọ ifere ga-egbuole m maka ntụkwa gị ihe ọ bụla ị na-eko ifiru ego na-apụta gị aka ama m afụ ntara mgbe mpa anyị nwụchara taa afụfụ wee fụ na m bidoro gị ahịa eziokwu dị ya nke ama na iji ahịa gị mana ihe ọ bụla ị na-efiru na-ebu bụsị m ga-enweta gị na Njoku n'obodo a oke ị na-ekwe n'isi mma gbere gị plazma inene ya ọkwa Njoku agadi nwoke pịtọrọ onwe ya mma na-achụ ya kwa n'obodo that is
nri erifọla elifọ jee chọọ nke gị ka i rie bido n'ụtụtụ. Ka m kwata unu na m chọrọ ka m gbagoo obodo mepere emepe agba enyi ka m jee mebe ihe dịka nwoke ibe m na-esi eme ife gbawanụ mbọ ya bụrụgolo nche ka m fọrọ nchebere ndị bigi ndị ọgaranya echebe ndị ọgaranya ọwụ na ọbalụ akwabanụ ma ka afụ na ihe dị iche ga-adị na ezinụlọ ya echiche nke ichelu ụmụaka echiche gị amaka sowaduo ị ga-eje maka na ọnọdụ nke anyị nọ n'ihe ọ na-azị atọ m ụtọ negodo anyị negodo ebe anyị bi ụbịam ọba anyị ka ọbịa be anyị bịakwala ute sowaduo nna m ị ga-eje ifu njiji ị na-eje ọ ga-adịrị gị mma n'ụtụtụ ọ ga-adịrị gị mma n'efi ọ ga-adịrị gị mma n'abalị ihe ọma ahụ iji maka ewee si n'ụlọ a wee jewe ị ga-ebu ya wee nata ego afọ ga-eso gị nata ụgbọala ahụ ị ga nna m ọ ga-adịrị gị mma o echiche gị amaka gịnị ezigbo di nwaanyị mama anya gị ga-emewe ọmụ ka ị na-eje obodo mepere emepe edokwa ya buru afọ hapụ n'elu ọ nọla ebe a agụụ na-agụ gị ọ na-agụ nwa ibu n'afọ isi ya gawa hapụ enye ebe ahụ na ụmụ nwaanyị agba elu ahụ hapụ ụmụ nwaanyị nna m ya were ụdọ ma anyị edewelu gị n'ụlọ nna ị ga-amapụ ihe a were ụdọ nye ka o dewe n'ụlọ hapụ ya bugodo enye ka gagoro aga ije ịnọ ịbatakwa o ada bekee m ada mfụ na afịfafụ gị n'anya nje m ga-abata ndị mbata m ga-egotesi gị ofe mafụ gị n'anya ada ke m aga m abata bata n'osisi ya dị iche iche nọ hapụ ya abata onwe onye ga-eji elu ọ ga-eje n'udo n'aka n'udo ihe ọma batakwa n'ezinụlọ anyị alụ ya alịkwa n'ụlọ anụnwa nke ndị ọzọ na-alụ ọ gịnị ihe ọma sọrọ anyị nsọ nna m ị ga-eje nata mama dịka anyị si kpacha ọ ga-adụ ụtụtụ ka m ga-jebe onye nwaanyị diwe gị ome obubu olu gị ụzọ n'elu gị azụ ọ dị mma ịkwadosigo m ọ dị mma ị ga-eje mana ka m gwa gị ewekwana iwe etu mụ na nwanne gị nwoke si gwa gị oke ụbọchị a ịghọtago ọ ka o si dị anyị maka na ya bụ ọnọdụ bụ ịkpụ ezinụlọ anyị na-ana ịghọtago mana Njoku bụ na onye lụrụ di n'ụlọ nwaanyị m ọ dị mmadụ ifuge chọọ nke gị hapụ nke mmadụ maka Njoku akpọtụ karịa na mana otu ihe ụmụ ya bịa nwata nwa okorobịa na egosiri m nọ na shop ụbọchị ọ nwatakịrị mụ na ya bido n'ụmụazị wee malitebe mụ na ya bụ enyi n'ụmụazị mana ịdị enyoba anya n'ime ife enyi gị na ya na-abụ nsogbu adịrọ ọ ka na-abịanụ na-achọtakwa gị na-achọta gị gwa uche gị dị ya hapụ Njoku hapụ Njoku Njoku a ọ kpọtụkarịa na ndị o bulugo ezinụlọ anyị pịta ọ na Njoku bụkwa na onye ama ama n'obodo a eziokwu na ọ bụ di mmadụ mana m ga-ama ife m ga-eme mmenebeza ya anya ngwanụ ka ọ dị ngwanụ nọlụkwa ọfụma nne m afịọma ọfụma Ikenna onye Ikenna gwa gị okwu kemgbe siri abịa nga ekwe atụpụrụ m ọnụ ma ihe mere Enugwu agbawara ịbụọ ọdụm Enugwu gbawa ịbụọ ọ ka m mgbe Enugwu gbawa ịbụọ bugide onye ọbụla n'ụwa ịmara nwanne m nwaanyị sọsọ ofu mkpụrụ nwanne m nwaanyị nwere ọnụ ọmarịcha ji na-eko
ịnụ n'ụbọchị Ebuka bịara na ya lọvụrụ ya chọrọ ime nke ụdị ọra mmadụ ya. Ebuka nwekwara moto n'ọnọ moto ya abụgote. Atara m afụfụ maka nsịtarị ahụ oge mpa gị nwụrụ na-akwadoro ihe chọbụ ya na-akwado ihe ka ọ na-ebu ka mmee bigee onye ọbụla fụrụ ya iburu moto fụ ya ịma na obigere onye ọbụla ya bịa enu ya ama nnọọ egbu ibu moto were bịa nya ka ọnụ ụwa wụrụ m n'ala eje bụrụ Njoku Njoku nke na-anagasị ndị mmadụ nwunye ha ama nke ọ dị mmadụ bụrụ Njoku ka ya na nwanne nwaanyị ọmarịcha m na-eme Ikenna anyị ga-eleba ihe anya bifo na-adị ndụ anyị eleba ya anya anyị achụpụnarị Njoku n'obodo a na-ekwezi ahịa nwanne m emetọọla m metọọ ngwuru a ehi ọbụla eji apụta ọnụ anyị achọba Njoku ya gbanarị oso n'obodo a mgbe ọ megidere mmeta nga elu anyị achọba Njoku ọ ya apụnarị n'obodo a dibịa na-agbụrụ ya ọgwụ gịnị bụ otu onye ukwu ojitere nta ala masị na ịgbọsọ ọ ga-emekata nwute nwanne nwaanyị amaala obutego nwanne nwaanyị na-etiri Njoku ọ bụ na ọ kwapụọrọ m akwapụrụ m ya ọ ji akwapụ anyị ya asụ ya asụ ọ nke ya ha ntu Chelo ọdụ na-etu anọ na-apụ ụnụ azọwaga oburuju ụgbọ anabata na-eme gịnị jee n'udo nata n'udo ebumnobi gị awụ ihe ọma iji maka ewee na-apụ mba ọzọ onye nwe anyị ga-emezuru gị inugo nwe ihe ọzọ gbadakwa mbọ kita ubi gị ngara emebe ịnọ ezigbo nwunye m ọma ihe nwa iduwe gị ị ga-eje n'udo nata n'udo ngwa jee n'udo ada ngwa dupu ọnụ ya bye bye jee nke ọma ngwa n'udo ijeọma bye bye ya nwa mesoro pụọ ọnụ oyibo gaba hapụ ọ ga-adịcha mma ngwa jee no ihe ọma ka ọ na-eje Yes, madam. Chika, I want to be a chummy. Now, Njoku won't come, Mamma, very much to come down. My head not free judge squad. Okay, one this year, I'll be from Ketana. Make sure that my just doing me. Njoku, come on. Oh, he's on our fridge. Okay, we're on.
onye chọ pere you wrong eh we won ke yo you wrong ikuku ke yo ike chuku ke yo so ya ni na na kwusi no no kucha ibezi eba ngini abeze ba na mi onu oh wa mka mbe abu nwanne gwa bezo mana mo light igba go ike chu iwe na ke mu bi tere ga ba aka ma fu bo se me bi ke ye bu so ka di fa ma gwa tiki ma gwa na ebu se me tiri sima go block ni sima we bi do ga ba ika ka ge music na ma ahia ashania abo chile me ba ashania ashania o ki mo mo kada la wona ya bana me ika chu ki pu ni o ko ni ke chu ya ma mo na ge mo na ge no ba na na ge mo na ge no ga o bu lo ke na o mo na ke ye bi ke mo na ge okay ika chu se ni ma mi ma me o na nya ki bi ke o bu lo ke na ika chu i ma mi ele ibeka ika chu iko mari do okay so wadi ya fi ne na kai ka fi ya yi i ma me yo ika chu ko ni ye Njoku dị n'ụdị mmadụ wụ onye ala ndị nwere n'ọlụ si n'ọketi mmadụ kedu ụdị mmadụ bụ ihe a ere enu ebe a ka ọ na-anụ ọnụ ma ọ chọrọ Njoku ị na-ajụ mma mgbọrọ gị na-echi ntị alụ ebe a na-akpọ gị eri oge ị chọrọ ịza m kedu ị na-eme na ịma ntị oku na-akpọ gị onye dị gị mma ọsịsawalụ ogo na ọsịsawalị ya rum ị nwere ike ime ọnụ zama oku na-akpọ gị ọsị na ọsị azawalị ya rum onye o ji kechie gị ọnụ jee na rum ebe ahụ n'elu tebụl wetara m laptọpụ ndobele ebe ahụ laptọpụ nke na-acha white laptọpụ onye laptọpụ iti dị n'ime iti ịchụpụ na ya gịta agụ egbu onye gbuo ezinụlọ ịchụ onye gịta mara m nke mmemme amakwu m onwe ihe ekpuchi m aka n'anya amakwu m ekpuchi m aka n'anya were onye n'ọrụ Njoku ngegari ga kwa butelu wetelu laptop zile gị kedu ọ na-ebe anyị eme Njoku enweghị ebe ndị awazi wetelu m laptop zile wetelu m Njoku ihe na-eme gị ihe agbakwa aka o ana m ejikwalu mmadụ ọfọ kedu ihe na-ere elu emezi elu oge si je wetelu laptop madam mchela ọrụ agbara bed madam ashim chọrọ isi bed ama mebe ma joy ma o mecha buteze okuru bed mo ka bula put ila put top o me o mai kwe ma mai sam gasa lo yu ba gasa chola ha osim saba so o ya kam na asasi o wesi am si aka mba putala alu mgbe na kpom sim o mai godo gi ima mbe nwo onu zamoku onye dịkwu gị mma o kwesị ka o mai ka na asia de ko mai ka ngwago ejogwa nwunye na-egwu egwu ihe ọbụla o si gị mee ị na-eme ya yes oga nye m laptọpụ ahụ ọsịsọ emegheli sebapụọ m n'iru bịa m ọsịsọ kere ebe ị na-aga ụlọ ọsị gị zachago jee zaa ụlọ ọsị gị ọsịsọ zara ya ụlọ ọfụma ihe ọbụla nwunye m gwa gị na-eme ị na-eme ihe ọbụla gwa ị na-eme ya sebapụ ọsịsọ anụ ọfịa na-ere nwunye m anya n'isi ọ dị egwu ọmalịcha nwunye m ndị eme ọnụ ka njebe shop maka nsị ka m nọ na-enene gị gbara eje kpata ego ka njebe shop
Ihe emebu na-edo n'anya ọfụma. Ọfụma na ịma. Wee nụrụ ihe nkwu. Ịma. Ka njebe. Mana ezigbo di m. Nke kacha mkpa. Na-edere m onwe gị anya. Menedere onwe m anya. Menedere onwe m anya ọfụma. Nọ na n'anya gị nne. Amamụ. Mana ofu ihe ga-enye m nsogbu ya ahụ nne efife. Ịmana ndị efife lokịta ngelie mama put. Mbe eri nne na. Ihe butere m nri. Ebutera. Ngeli mama. Na-ebute nke nna abụwa. Abụwa. Ama ndị na-esi ncha n'aka. Njoku. Mee kenelu m geti. Nne m. Maka nje o. Obi m ka ọ bụ na ego ọrụ m dị mma. Lotere m nwe nke anyị si na-atọ ụtọ. Ọ bụbụkwa m n'izizi nke ọ bụla echeta nke ọrụ m ọ dị m mma. Nke ọ bụla echeta nke ọrụ. Nwakarịchara ka nke ọrụ. Ezigbo abụ na ọgụ. Ọgụ na-amazi m jijiji. Chidi nwa afọ nri. Afọ mgbe ị na-abịa ka ị na-agụzi ụzọ ije gị ọnụ na ọ dị gị n'ahụ ka ndị ọgbagotego gị n'afọ ihe ma nọọsụ nri ị na-atụ ya ka nwanne ọ lee ka ntị gị dozi dịka onye eji fidin bọtụlụ enye nri kwefuru nwa nwanne nwoke bụ ezigbo nwa ka ọ bụ ya ihe nji ekwunyeli enwere ya ọzọ na nwoke ọbụla kwesịrị na-eli ezigbo nri na-elisi nri alọghị na-elie mmiri nne mana ọ dị ike ọrụ mmalụ ihe ụbụrụ ya na-alụ ọrụ ya biko ihe nji arịọghị ya mgbe ọbụla ọ sịrị na aga ụbụrụ ya ini ya nri ịnụgo biko ngwa ebe ị chọrọ inye nwanne nwoke nsogbu adọrọ ịmanya mezi alọghị baa na kichin ahụ ọmụ nwe kichin nwere ụlọ nwere ugbo nwanne nwaanyị ebe ahụ bụrụ ndị ụdị ndị ọbụla ịchọrọ ililie na n'ịtọju ube m bụrụ ndị ụdị ọbụla ịchọrọ ililie obi m ọkwa mmebi ka ị na-emebi nwa eziokwu n'ebe ka ọra ị nara afịa ị na-emebikwa ya emebi otu ọkụ ịnọbe m kwesịrị ịba ma oke ma ngwere nọ na be mgbochakwara ịgba agba so ha kwesịrị ịracha ka nwa ụmụ nwanne gị onye ọbụla ya na-agba o nwere ihe ọzọ ọ bụrụ ga-ewere ukwu dutu ụlọ ịhụrụ ka ụmụ nwanne m nwaanyị afụrụ m ha adị ịchọkwu ka nwanne m nwoke ara ka ha ọ tiri otu ọhọrọ nwere nke gbasara ire gwa anyị si ka ndị ọrụ ụzọ anya ka ha nwee ike na-agafere Njoku Yes, madam. Ekpọrọ Njoku akpọkwana m gị. Njoku nwoke mara mma.
Kenki nimezuta. Run off man. Habo kwa nikibia burungi. Nende kibu. Madam, omunya. Oh, so giwe. Madam, deme. Oh. Deme o. Njoku. Deme o. Ini Edo ka. Asunabo. So giwe, burisi hani. Madam deme. Deme. Deme o. Madam deme. Njoku. Ke mane ma Nwoke. Anso balijo. Ngo buru jere ki jeli o. Na deme chugo ziegi. Ima nye ndi terge ndi dona. Upo kwa na njuro gafo. Meka mmaru. Ibu kono gewo. Oh madam. Ngo jere o. Njoku. Hey. Njoku mukoma. Qu'est-ce que tu Njoku. Para. Para, Ibaram. Madam, Ibaram. Njoku uko. Madam. Kizi kini mizuri. Madam. Ife njibo wagi. Ife nchoka ya banimi. Ni muno. Madam. Kini mota. Ikabonta kare. Mana dia. Nime sigodi package. Ikabonta kare. Biko dia kai banime mam kini mota. Njoku, onyarumala Njoku, onyarumala onye obodo adịghị mma, onye ruru aka. Njoku osi ka njọ gị n'ike emefọkwa. Njoku, mepee ụzọ. Bia n'ụlọ Njoku. Njoku biko ya ka nini ya. O ka ime ya. Mwana kukumunde ana kumu. Mwana nanji. Cheru. Ya na ọga Njoku na-apịakwa anti-comfort ọkụ. Mana cheru. Idisho na Njoku adewere nwa Dikeh ya wee na-apịa ụmụ nwaanyị niile ọkụ. Ọpịa nke ọpịa n'isi ọpịa anya ọkụ, ọpịa n'isi ọpịa anya ọkụ. Maka na ọ jọrọ njọ, kedu ka fa? Bibina. Idisho na ime echekwunu ka aja apịakwunu ngewa na ma ife niile ane ụmụ nwaanyị niile ebe apịasị gị ichekwu nke ya apịa ngewa. Na o ife gị. Mana ka ife ọ na-ekwukwanụ.
Njoku. Oga. Njoku. Oga. Mehe boot bubuta abara sidene. Okay, Oga. Madam, no. Hey. Madam, no. Njoku. Nwoke siri ike. Ada abịa n'ọkụ. Television, what happened television on? Huh? No. How you go there? Huh? Omali cham, ke weze. Kenki ina mapusi mobi oto. Huh? Na-enye ka onwe gị nsogbu. Enye ọma na-enye ka onwe m nsogbu. Ọ bụrụ na ebite m na mfizi aka na be nino nwụrụ onye mfụ. Nsị ya ụgwọ tọrọ nwunye m biko. Onye ga-abịa tọkwa m na be gị. Mgbe anyị nọ n'elu bed, na-anụgasị mkpọtụ. Ọ na-eme nnọọ mkpọtụ na-emegasị na-asị ka ebe ọ na-eme. Na o nwekwara ike ịbụ na kichin. Amaghọnụ m ma ọ ga-abụ oke ma agwọ. Nsị ka m gbarụ jejeje mara ihe ọ. Ọkwa na gbapụrụ m. Ịma na onwe ka m esisi n'iru bụ pụọ n'ọnụ. Ị na-enye ka onwe gị nsogbu. Ị na-enye ka onwe gị nsogbu. Nwunye m magwa nwe ihe megara m ga-anwụ. Ọ gị na-eme m ihe nwanne. Onye nwanne eju ọrụ. Ị na-enye ka onwe gị nsogbu. Madam, Fioma. Fioma nke bịakwa. Mana madam, dịka ewe Igbo, ọngụwa ka m hụrụ nga iyede na-eyi ya dịba na n'ụlọ gị. Nwoke m mechipụ gị ọnụ, onye na-ehe. Afọ m na ọ na-agba ọgụgụ afọ ọsịsa. Ọ maka na ngide bunye ibekwenye. Hey, di mama. Onwero. Oleke na bamba. Mbana, onwero. Ole wana mma. Obi mo onwero. Afi ibekwe na nsogbu ya, mana onwero. Nna mbata. Ole wana mma. Agad na mma. Bata wana. Awale chamo. No. Ano bube. Keko ono nketa. Aya ni go isi ko alo mo pa wa. Ese sigo me no ne chamo ke bata. Wani wo bi. E mani fem por emme.
Njoku mama o Nwoke ma o Opioku Depo gi o ni nwelu ya o Opioku Oga Njoku abalị ọma. Ibekwe ụtụtụ ọma. Oge do kele kele kwara abalị ọma gele kele ụtụtụ ọma. Ibekwe mgbede ọma. Oga Njoku ewere nsị ma nkwa gị. Iti oge. Oga Njoku mana ime na nile adịghị mma o. Mgbe gị apịa madam ọkụ n'ụlọ gị anụ ọ dị mma. Ibekwe uche gị na-akpọ ege ka ọ mmadụ si gị kwuo ifu na nwa ebe na-apịa madam ọkụ. Mama baby na I have to get a madam ọkụ. Ebe na-apịa madam ọkụ isi anya ọkụ. But chino kwa gị okwu na aga yara ma kwasị anyị na-aga zanza mele ya. Ọ chọ ya kicho ya mara ga nwekere ihe anyị na-ekwu. Mama gị nwekere ihe anyị na-ekwu. Ujoro arụgo m ikwu. Mmegote ihe. Mana Oga Njoku a na like mkpu a na-eti ma gị apịa ọkụ. Ele mkpu. Gị na-eti mana apịa ọkụ. Ele mkpu na-eti. Oga ị ga-egbu m taa. Oga nna m lele gị gị na-egbu ma gị ba Oga gbuo m taa. Oga gbuo m taa. Ibekwe isi mgbu ụta. Ị ga-anwụ elu m. Ọ kwesịrị mgbu gị taa dị ga-anwụ elu m. Ibekwe ka m chọọ ma meje egbugu. Ka m chọọ ma meje egbugu. Ibekwe. Ibekwe. O kwesịrị mgbu Njoku mmegbu gị. Ele ebe ma ahụ. Ebe ọ ga ụkwa. Nwoke obi ajọ bịa. Ọ nwaghị ndị ọcha na-ebere anyị. Ị na-amụle ha agwaghị ndị enweghị iwe gị taa. Onye mmụọ ya ka anyị ga na-egwulenụ. Onye ụgwọ anyị nche kwado biko ụkwana gị igwe achọkwa ngwa gị ya uche ya adịghị ghọtakwa maka ihe ahụ ihe ngwapụgo gị mbụ na ọ ga-adapụta na ọ dapụta na m ga-ejebe nyanwụ njem ahụ gwara na m ga-anọ ọnwa ịtọ. Ịma na obodo ahụ dị ezigbo mma anaghị emetụ ngwa ahịa mmadụ ka m nọrọ ebe a mụ na ndị ọcha mee nye arụ ọnwa ịtọ o ya eme m nweta ihe niile m chọrọ na kọmpani ha ya mma ejebe nga na ọnwa ịtọ biko nchọ ka ịghọta ghọtakwa m. Obi m ka ị ga-esi wee rapụcha m ọnwa ịtọ ịma adị m ala ka ị na-asị m n'iru na-apụ uwe na ọya ofu ọnwa na ọya ọnwa na-abụ na ọya ọnwa ịtọ sọsọ m na anụ mgbe m abụọ nwụsọ ọnwa ịtọ nkekwanụ maka ndị n'ochekwa anụ nwaanyị nọla Amerịka na ọnwa ịbụọ arụ ịbụọ arụ ịtọ ha ahụ emechakwa ahụ nwa nke a mụ na gị na-anọ n'oge niile mmadụ ka ọ dị m na ọnwa ịtọ anyị na-ene anyị na-asị sọsọ ọnwa ịtọ ịma na ọ dị m nnọọ ka arụ ịtọ ka m ga-anọ n'ofu ọnwa nọrọ ọnwa na-abụ na ọnwa ịtọ afụrụ m di m ịfụ ka dị gị n'anya ọsọ ịfụ dị gị n'anya oke ka onye ga-arapụ m na Njoku nke ọ ga nke a na-eme nnọọ ka onye isi na-adịsịrị mma isi eweta spoon isi eweta ngaji weta efere isi ngwa eje gbape geeti ọ gbaba ebe ọ na-anọ ife unu ime eri na-atakasị m anya ajọsọ na n'edi kekwana ihe m ga-eme isoso ihe nchọ nke ịghọta bụ na ihe a bụ ka ọ dịla anyị na mma ihe a ga-eme ka ebunye ka enwee mbunye elu ụgbọala nna agwanụ gị na mma ebunye gị ịkarịgokwana Highland na-agba mụ na gị na-agba ụgbọala nna agwa na nchi ibunye gị kwefu ụgbọala meziza leta meziza mbatara anya ka m egotelu uche gị dị ya nụ ebe ọ bụ ihe gbasara ego ka ị na-eji weta nsogbu adọrọ m ga-arapụ ka ije mana o nwere ofu ihe nchọ ka imerụ m enwere ofu ihe okwefụrụ Njoku ka asụ n'ogene dị ihe na-eme na-agbakasị m n'anya ekwu nnọọ na ị ga-akpọta ya n'otu a kwughị okwu ọ na-eme ka mmadụ ka ọ na-ebu isi eweta enu weta achọrọ m ihe ọbụla ga-enye nwunye m nsogbu ị ma ihe mere kịta echi niile tupu m na-apụ nchụọ Njoku ọ esibe mpụ achọrọ m ihe ga-enye gị nsogbu mma achụ ya ụmụ akwụkwọ onye ga-akpọtara m onye ọzọ nsogbu adọghị m ga-eme obi m ọka erubeghị na nke ahụ asụrọ m gị chụọ ya n'oge ugbu a ka ọ na-eme ka mmadụ
Oh, machu bene. Achunya. Okay, I'm going to make a man. One make a madam no. Again, and the queen of Guji, and to be. Each one I get now, the one and the be and able to tell him my healing in your own case. This book, mother, in my man, so boadro, eh? No, God, many and the model. Many a man is the model. Oh, they may him with you. My young woman, take him. I'm a man, big I told them to report. I am mega quick and they go over there one. Eh? I will one. Eh? We were not a blue banana. I know the 1 year. You open a baby. You won't make an wire bomb. Well, Molly, I will make a move for life. Chief of Staff, Supreme Headquarters. Njoku. Njoku. Oga. Inukwali nneku. Ala kwa muna na akage. Maka iwu okenye. Ewe kwa muna ra ya na aka uche gị dịkwa n'ụna. Oga. Ị na-anụ ihe nneku? Yes, Oga. Ihe ọ bụ na nwunye m gwara gị mee, ime ya. Yes, Oga. Ihe ọ bụ na nwunye m gwara gị mee, ime ya. Oga. Na-erubeli ya isi. Achọkwa m ga. Oga. Ihe na njem ahụ njem m ga-anọ ọnwa 3. Ọnwa 3 abụrụkwa abalị 3. Ịnụ ihe na-ekwu? Ka uche gị dị ya dịsie enyi ike. Na-anụ gị ya? Yes, Oga. Akwa ịnụ ihe na-ekwu? Yes, Oga. Ama m na onye ọbụla obi dị onye ọbụla aṅụrị. Oga. Njoku. Ọnwa 3 abụrụkwa abalị 3. Ọnwa 3 abụrụ gịnị? Abalị 3. Ọnwa 3 ka m ga-anọ. Mgbe ọbụla onye nwegara na ihe o mere doro gị anya ịkpọ ọmụ na ekwentị ozugbo ka m mee ya arụ ịnụgo o megidere anyị ma ọ na-emegiri ka egbe ka mmadụ ngwa ka nje nụ ya onye ọbụla m gwara onye ọbụla m na-egwu ya Ibekwe, Bebina. Ke Oga Njoku na madam na-eme n'ime ebe ọ na-ebe akwa.
Bibina, ori ho bina gbam. Imana na madam. No kan Njoku ha body na ma. Ha like choro nwe ha. Imana iwike oga oni mefu ho jubru oke. O himle ni emo baba. Ko kan Njoku na pioko. Giliju pana. O kan Njoku kukumba bokulibu. Osino kukumba. Onke ajata granite bo kukumba. Ibo ka we ya kukumba. Akpa de kwa na mo. Kimbo kukumba. Imebi. Yo kile janu mama ni yara bo kukumba. Hey, ibekwe. Aruru ana bi fe chiri si ya de ka popo ti akwa yi. Imebi. Nkata amachi nti. Onfe na ono oge kicheme. Ichu dia susu mo ono. Onu ya de ka ono nkape. Onfe na medisi. Baby ni wa makati. Mka ama bebe mi. Mma yi ke ga ma nwe suo yo kwanwa. We su bi na ni me. Ono diki. Na enwe ihe nwe obere ihe ji n'isi a. Akwa yini na akwado. Ọ dịgo oke nwa ozi nye ọzọ ji nkịta. Achọghọkwa m ihe ga-eme ka ihe hasa. Ka m na-aga dịka ọrụ mbụ. Okifuru na isi afọ m. Otu isi afọ m na ngwụrọ ka mbụ. Achọghọ m ihe ga-eme ka iru ebe ahụ n'ebe anya ka ọ na m abụrụ ngwụrọ. Enekwara nwa anya n'ihu. Ifura na igburu ihu na ngwọrọ ahụ kwa Bebena. Eyoma. Eyoma nke gị. Aga nje ku do de kwa. Odode. Iboyo kikpem. Iju mma udo dị mụda dị ho. Onye ihe gbasatara gị utudo m. Oga Njoku ajihe ka mme mbịa si ka mmakụ ka ime. Ajihe ka mme. Adị mma. Oga Njoku. Abịa m ka ịpịa m ọkụ. Bebena. Ị ma ihe bụ mpịa ọkụ? Ọ na-aha ya bụ ọsị Njoku ọpịa ọkụ. Njoku ọpịa agwa okwu. Kwa nna m ya na-akpọ ya. Ọkwa ịpịara madam ọkụ. Epia anti comfort na afụ ọbịa ebe nwa ngị na ana apị ọkụ nne enyi unu abịa nke mmemia nkwụsị eme ebe a Bebena amakwa m na imebiela nsha ntu ya ị ga-ebutenwu ka mpịa gị ọkụ tupu emebe m anya m na-egbuchi tupu emechi eme ya ọ bụrụ isigwe ebe abụọ ị ga-abịakwa pịa m ọkụ ị ga-apịa m ọkụ mma ga-akwụkwọ n'elu ya ọkụ ife nwa na anụ ị ga-abịa pịa m ọkụ Ka ije. Udo nwanne. Daddy. Onye ka na-agba gị maka ya. Ka bruzie ya tagaba. Yotago. Okay, ọ kọwasịgo gị ihe niile. Ọ kọwasịgo gị ife niile. Mba nsogbu adịrọ nwanne. Ị ga-abụrụkwa nsogbu. Mba. Ị ga-abụrụ nsogbu. Ọ nara na-ebuchi ya ta ihe azụ. Ọ ya amaghị ezigbo nkụ. Ọ ya amaghị ezigbo nkụ. Udo dị ikuku ego gị ekusanụ m. Negodo ahụ ife na ọdọgodo m. Odogwu nwoke ka ọ bụ. Ọ nọbụ ọnwa gị ibekwe ya ị ga-akpọkọfa m na every time mgbe niile na-akparị afọ maka gị ka na-egbu ya nkịtị mmebitekwe pịa ya ukwu n'ala ọ mara mụ na abụọ ọgbọ
Nwoke isi ike. Kọfọ. Akụkọ mgbada na ọmụ. Ịma ndị jere apịa ọkọ na-atọrọgọ. Ị na-eyi Njoku gbuo nta. Na-eme m ga-anwụ n'elu gị. Na-eme m ga-anwụ n'elu gị. Njoku ngọ ngwa na ihe ọbụla eji adịgo gị ma anyị bazie n'ụlọ. Njoku pịa ọkụ ọzọ gbata. Ịma na ibuka. Kukumba hii buka kwa bana nja choli yo kwa bana biko o sikarisi Tekwena nneba ọ bụtazi na enwezi ụmụ nwaanyị nọ n'obodo a na ihe nke agwụkwala m ike o Chineke biko zazienụ m oku nji maka ya wee bịa ebe a biko anawa awa ọkwa ihe ọma ka m ji wee bịa Chukwu n'ezienụ m ihe nji maka ya wee bịa ebe a ọkwefuru nwatakịrị nwoke a bụ ọyị nwoke na-akwagharị m ma nke mere na ọbịazi ebe ebigo m ego na-eno onye ma ofu nwatakịrị nwaanyị kwesịrị ịgafeta ebe o je n'isi ebe na uje nọchie ọmalịcha nwa nne biko eji m ego mgbe ọzọ o bụrụ okwu ego ka a na-ekwu ka ihe ga-emere gị ịmakwa na ezigbo mma ọkụ na-afụ ịfụnanya na mkpụrụ anya ma negoro m anya na mkpụrụ anya maka ihe ka eji kwesịrị anyị si ebe bịanụ nwe ebe m na-aga ụdị m mkpa gwa m ka m pụwa apụwa nsogbu adịrọ ka ihe onye ịchọ ikwu ka m pụyara biko ka afa gị afọ m Chisom hai ọmarịcha afọ e nyere ọmarịcha nwa dị ka ya nwa m ebe ụtụ ọ ga-agwara m ihe iji kwụsị m ka m pụwa ka ihe ahụ ọ na-asị nwa ma mma achọrọ m ka mama mụ na gị ọ ga na-adị na mma anyị na-adị na mma ma ma ọ ga-esi na ịdị mma ya ọtago ke gịnị ka m na gị yịba ka m na nke gị mekwanụ anyị yigide ama ma ya ba na legoju n'ime anya site n'isi na-eru m anya n'ụkwụ mana mma ọfụma ị chọrọ m onye ga na-aga n'ụzọ onye ime mgbere kwesịrị ekwesị gbagojunu m nne hapụkwa ihe na-afụ hapụkwa ihe na-afụ ọkwa ubi ka ị ga na-ene anya ubi mechie ọnụ agbụchụdịga gị na-eji gị ego ị na-akwụsị ọmarịcha nwa dị ka mụ nne achọghịzi m ịkwụsị gị gabazie biko iwe n'iwe nne biko achọghịzi m ụmụ okorobịa ibe gị na-agba ụgbọ a na-akwụ ọtọ nne jekwube ha achọghịzi m biko jekwube ha achọghịzi m biko hey ọ ya takwa mmadụ nne biko etiri ha jekwuru ha na-agba ụgbọ a na-akwụ ọtọ onye gwara dị ka gị akwụsị m achọghịzi m ndo ịtụwacha m bunye elu n'ụkwụ ọgụ n'ala ebe ọ ya takwa mmadụ ọ ya tamarụ akwụsị m mgbe ọzọ ịchọ ka akpacha oge gabazie biko ọ ya takwa mmadụ ịtụwacha na bunye ego n'ụkwụ ọgụ n'ala ebe a biko ihe ahụ akwụsị m mgbe ọzọ m ga-egbu gị enweghị m ike ịkwụsị gị ka ihe na-eme gị ifuru mmarịcha nwa dị ka m kwụsị m ị chọrọ iyi m iyigburu onwe gị kwụsị m ọzọ kwụsịkwa m mgbe ọzọ ị ga-afụ ndụ ọkwa nkịta ara bụ ihe ahụ nwa dịkwa ka ọ na-ata arụ nwa aka ịta m arụ ka ihe m aka akọrọ nna m na-abịara m na wawa ịchọ nwaanyị m ga-anụ adị m achọzi ike agwụgo m achọsigo m ike agwụgo m na ya enwedo ya na-abịa na adọ m emezi enwe na-abịa nwunye m ọ mkpọrọ ụmụazị ihe nji kpọọ ha naanụ na ha na-akparị Njoku and obi dị m ụtọ na ị nọ ebe a tata
na-anụ ife nchọ ịgwa ibekwe Mama. ibekwe ibekwe Mama. ugboro ole ka m kpọrọ Ugboro 3. asị gị mụrụ amụ ma akwụ ụgwọ kịta anụ m na ị na-akpali Njoku iwe ọ na-ewugharị anya ka m na-agwa ya anụ m na ị na-akpali Njoku ka ị na-akpalili Njoku ịkpalizina Njoku ụbọchị taa ka m na-agwa gị na ụmụnne gị ndị nwaanyị ụbọchị ọbụla unu ga-akpali Njoku ọzọ ma akụ ngwugwu unu akpalizikana ya Njoku kwa na ezigbo mmadụ Njoku bụ ezigbo mmadụ unu akpalizina biko nu Auntie Comfort. Ife yi kwuru otu isi pie ka o si dị m n'obi maka ụdịrị anya ibekwe na awa n'ụlọ ọ pụziri iche na-elegide Njoku na-elegide onwe gị onwe ka o si gbaru m na-abụ onwe ka o si wee tie gị aka ikpuru ahụ ọ bụ na ị na-atụnyegharị elu ka mkpụrụ ọka mana ife m chọrọ ịgwa gị taa bụ mbọsị ọbụla m ga-anụ na ị kparịrị Njoku n'ụlọ mụọ ụmụnne gị ndị nnukwu a ife mma aka ụda dị bụ nkụtọrị ịma nke ọ adị ma gị nwa bebi na unu niile na-akwa anyị Njoku ugwu maka unu na-enwe ka unu na-esi bụrụ ọgbọ enye na-ekwu ọ dị ka ọra m n'ọnụ emekwenye ọzọ Auntie Comfort. Mama. Madam. Biko gbaghara anyị. Ọga Njoku. Biko gbaghara anyị. Ọga Njoku. Biko gbaghara anyị. Ekiri idebe isi gị isi akpụji. Nke bụ bebe na idebe ga-azịa. Gụrazịa kwa gụrazịa ha. Dịka idebara eme anya ntu akpa kpọkpọkpọkpọ. Nonsense. Gee m ntị. Onu osisi n'obi unu pụta unu na-asị ya gbaghara unu ya bekwe taa ọkwọ ga-ebe taa nsogbu adịrọ Njoku Madam. Biko gbaghara ha Madam. na ụmụazị ka ha bụ mana onwe ka ha si mie nkwugwu ọhịa maka ọ dị Madam. Kamfọ. Biko gbaghara Kamfọ. Ụmụazị ka ha ụmụazị na-ebe akwa ọzọ jewe na ebu nna ahụ ngwa n'elu onye na Mana m ụbọchị taata ọya Chukwu onye wepụtara m onye ọya bụ m ọ dọgwaga enweghị nke na-abịa mana onye nke a dị ka ọ takasị gịrịgịrị ọ bụghị ọnụ otu aha ka a na-ele ka ama ma obi ya dị n'ụmụ ụmụaka obodo a Ndewo nne biko bịa ị na-efu ụzọ a ga-enyere gị aka nyere m aka m ga-enyere gị aka ke ka ga-etu ihe enyere m aka ngedi ya ngedi ya Igbo onye obodo a abụ m onye obodo a kekwana afa gị afa m bụ Adanna ya Adanna ya ezigbo afa ọsaịdị aka unu bi Obinna m nkwenye ihe nsị ka m nkọwata gị ka o si adịrị ọ bụ na ị ga-enyere gị aka ị na-ekwu ọ bụ na mmadụ ka ị na-achọ ikwuo n'ala wawa ka nsị kọwara gị onye ị na-achọ bụ na ụzọ ka ị na-efe ị na-ekwu ekwu na-akọwara gị ozi gị na-eje ozi ka m na-aga nna m dịrị m ozi
ewo aya nwee ike nọ iyigharị ọnọdụ a ka anyị na-akpọ ọfụma na-agwa m ebe a na ka nna asa gị asa ewo enwe ka anyị ga-esi wee na-adị na mma aghọtaghị m ikwu kwugharịa ya ka nghọta gị ịma nụnụ anyị na-adị na mma nụnụ ọ bụkwa nke ihe ị na-eche kọwa na nke ị na-ekwu ugbu a ka nghọta ihe ị na-ekwu ịmagonu otu oyi na oyi si emekọrịta oyi na oyi mba ọkwa nkata ka anyị ga na-akpa nkata ịfụọ ndị ahụ ezuru oke dịka gị amam na ga-akpụ ya ukwu ka ọ bụ ụkwụ ịfụrụ ha mụnwa bụ Adanna ya ka efuru n'ala wawa okwu ihe ga-afụfụ mbịa azụ onye ga-enwere aka ọrụ mụ na aga isi nụrụ anya na-akọrịta na-akpa nkata ka ọ bụ ụkwụ ka ọmam ebe otu wee jide dị ga-ejide ọ bụrụ mụ ka ị ga-akwụsị n'ụzọ anwakwana ya nwa na ndụ gị ọzọ ka tata bụrụ gị izi bụrụ gị ikpeazụ ị ga-apụta n'ụzọ si na ị kwụsịrị m ọzọ anwakwana echekwana ya n'echiche ọzọ nkwụnye mmadụ aga afụfụ n'ala wawa ike gwụkwa ngwanụ nwa mbere iku tata ọ gwụrụ agwụ ka m bịanụ ka m nabanụ na-enwe ihe ọzọ asị ọ bụ na nwanne m nwoke bata achọrọ m ka m gwa ya na adịrị m gị ime ọ bụrụ na ikwe n'ụba mụ na ụmụaka m nwanne m nwoke ga-eme gị nwee ụlọ nwanne m nwoke ga-eme gị nwee ego nwanne m nwoke ga-enete gị anya ọfụma biko ọkwa ịma etu ndị agba elu si enete ndị ọgọfa biko n'afọ ahụ gị n'anya Njoku Comfort. Ile na osigide obi. Is okay na comfort. Osi na na obi m wepụta. Hey. Comfort. Ekwego. Oh, why your ị na-atọ m ka shuga ọkwa na ya ka o nwa m etu m ga-esi mekwe na-eme aga m hapụ na ya hapụ maka n'ụwa daalụ Njoku nwa ya bụ elu mgbe anyị ga-agbala ụwa ya n'ụwa ga-asị ka m na nwa ya bụ elu na nwa ya bụ elu ịbụ nnukwu nwaanyị ịdapụta ebe ọbụla a na-eji enye m ugwu mama m ga-afụ gị n'anya ọmalịcha nwa negere ka nwa si wee kwụrụ n'ịgba ọfụma na nwa na mma nwa abalị nne biko jekwana afa ya ezigbo afa ezigbo afa ezigbo nwa dị ka negede ọmalịcha afa nne inye gị iwe dekwa magwuo mma n'enu ya o wee bakọsị ya ọfụma o nwegwe n'ife nche ịgwa isi nsi nna bụ nna afọ ya ka ị na-agasịfụ achọkwara m ka mụ na gị na So you mean I should marry you? Excuse me, I cannot marry an illiterate like you. You did school. You did school. Excuse me, you did school. You did crippled man. Also, you did your canogi. You are very senseless. Hey! You did illiterate. What you know? You did school. Answer me. Stupid man. So let me warn you, the next time you stop me, I will deal with you. With this illiterate fool. Hey! Cool. Ogomagona ndema. Nwa amari. Even I thought, Natch. I yellow that. No. I just drove out. Give me. You can't.
Ga-ife na-emelụ m. Oge mara ịmara ezigbo mma. Tanwa. Agha nwe ụtụtụ. Obi m. Gịnị? Mee gịnị? Ị ma na-efe anya m ka ịbụ. Ama m. Nwa na mma. Ị bịakwa. Nwatakịrị si n'ime mmagide mma pụta n'elu ala. Abụgodu m rapụ m. Rapụ gị. Ana m ekene Chukwu onye mere m ji wee mara onye bụ. N'ọnọdụ m niile a. I like him etu. You like it too? Ekene dịrị Chukwu. I like him ya. Wepụ anya. Ala m ene gị anya o. Ịchọ ịmụta ihe ọjọọ. Ọ n'anya? Mba, ọ nakwa m ene gị. Ịchọ ịmụta ihe ọjọọ. Nna. Mma abịa ka nna ba. Ịchọ gị ịchụ m ozugbo. Mbakwa o. Na ịchọ ka nnaba ka iwe jekwuru ndị a. Ka iwe. Ngwa m meso. Kịta ka ikwulu okwu. Kịta ka ikwulu okwu. Meso gị. Nna asị ga adịz na ya anya ọ dị ekwe. Kịta arụ amabago eji. Ịma na aja dị. A na-asị na ekwuo anụ na-egbu nwata ada afọ na-ekwuru na-egbu okenye. Ngwa ị na-agba m okwu ya eri mgbe nna ya o ji ego nke bụ eziokwu nna ya ejiri ego mana ya bụ nwatakịrị anya ruru nwa ala nke bụ eziokwu anya lụrụ ya anị ịma na dịka nsi gwa bụ oge ka nsi wee jee wee fụ nwatakịrị a enyopụ m enyopụ ọkwa nna m ka ịbụ nọ ke nna m bụ agụ ga-esi bụrụ agụ mụnwa na-emezi ka nkịta ụdịrị ya ha adịrọ ada akụda aka ịma na ihe agba n'aka anaghị eji igebe wee na-enye ya. Ihe awụgo nkata ezinụlọ ị ga-akpọta ya bụ nwa mụ na nne gị na ụmụnne gị were anya eji amụ ka akara aka wee lee ya bụ nwata. Mara nwe ma ọ dịkwa mma gị nwa anyị lụọ nọ. Ọkwa n'eziokwu nwa m jee kpọta m nwata ka m were anya ụka eji afụ ihe dị na mmiri wee nyochaa ya. Abụkwana m nne mmanụ anya eji afụ ezigbo nwaanyị. Achọkwana m iku nwa m maka na ama m ihe ị ga-eme. Mama nke nwa dụrụ ese okwu nunu nwere ike ịbụ nsogbu. M ga-eje kpọtara ụnụ dị nwa ụnụ ewere n'anya ụnụ fụnụ. Bọda ka emasị ị ga-akpọtaziri anyị ya bụ nwaanyị ka anyị wefe anyị. Achọrọ ifu nwunye anyị biko. Ịgbaka na-abụ nekwe ka anya ụnụ dị ụnụ na-ejijefe jee kpọta na onye ga-anụ ụlọ ebe a ka o si n'ụlọ a zuzupụsie. Biko hapụchagodo ajọ nka ha na-ekebe na mama ha mmiri.
ekwesịkwa n'ime ọbụla mgbe ọbụla mmiri na-ezo na-achụpụta gị ebe ahụ mmanụ maka ịfụnanya nwere ya ebe ọ n'ifuru na ịfụnanya anyị ọ gbasiri ike nọ ọ gbasiri ike ọchagodi ebe biko ọmalịcha Ibu nwanyị na-alakpụ ụlọ ọga ntụ ihe a ka ị ga-ebute nwaanyị wee na-alakpụ ụlọ ọga ibekwe ibekwe ọga ga-arụ ya m ga-abụ etu oge mbiko mbiko obiko gị dị ime dịka onye kere arụ nwa n'ime na mara nne nyogbu ịpụọ ị adị ukwu ga 2x2 polai na-eji akụ ụlọ gama ya ibekwe ọgba omenu ọkụ na-akparị m ị na-akparị na ọ na-apịa mada ma ọkụ anwụde nne gị eji gị gama ya ịchọka mgbaghara gị bido taa wee gaba n'iru ime bọọlụ gị a wee kwuru ọzọ na na-apịa mada ma ọkụ ma ọ na-apịa mama gị ọkụ egwuo gị egwuo gị ị ga-emechikwa ọrụ ị ga-egwe ya mụsọ ọzọ ele afa gị ifu n'imi kọọ ifu n'ọnụ ọ ga-efu gị n'enyi n'anya ọkwa gị na pat ị na ọrụ gị na-ekere mmadụ wee ihe ya jiri mebe ntị gị were ihe ya jiri mebe ntị gị ehi ya ọma dịka ogbu ya ị na-ebu nwa ka iri ihe nnukwu mmadụ na-eri imekwu ọkama ntu a ofufu iji m jide okwebego nnupị m n'ọrụ egbuo gị ma mo sojo ko anjo si jogi mi ikú èkó mekwu ọzọ aka dị ma pịọ ọkụ wa dị mo pịọ ọkụ Njoku ị ga-apụ nwa ị ga-apịọ ọkụ ị dị ma pịọ ọkụ onye aka ibekwe na-eri kedu ihe ahụ isi chọrọ ịgwa m ịchọ nke ntị na-abụ wee nọ nna m biko iwekwa n'iwe kama ihe si na nchọ ịgwa gị bụ gbanwee dije m obodo oyibo ejirọzi m obodo oyibo eje m obodo wawa ori oge a n'ụlọ wawa ịma na gị na nne m na-enye m nsogbu nke ukwuu ka m chọta nwatakịrị m ga-anụ mana enego m anya n'obodo anyị wee fụ na enwero nwatakịrị ga-afụ m n'anya ka m si chọọ onye ọbụla nọ n'obodo anyị ma na ịkpata gị ego mụnwa na onwe m akpatakwu gị ego ya mere nwere onye ga-afụ m n'anya site n'obi ya onye nwa ga na-afụ m n'anya maka na anyị kpatara ego obi ya mere m ji wee ju obodo wawa
na enwe ihe nwere obere ihe ji n'isi a akwa ihe niile akwado ọ dịgo oke nwa ozinye ọzọ ji nkịta achọghịkwa m ihe ga-eme ka ihe aghasa ka m na-aga rụkọrọ ọrụ mbụ okefere onye isi afọ m otu isi afọ m na ngwụrọ ka mbụ achọghị m ihe ga-eme ka iru ebe ahụ ị n'ebe anya ka ọ na m abụrụ ngwụrọ enekwara nwa anya n'ihu efere na igburu ihu na ngwụrọ ahụ kwa One more. Ka ije. Udo nwanne. Daddy. No. Onye ka na-agba gị maka ya. Ka bruzie ya kitagaba. Yotago. Okay, ọ kọwasịgo gị ihe niile. Ọ kọwasịgo gị ife niile. Mba nsogbu adịrọ nwanne. Ị ga-abụrụkwa nsogbu o. Mba. Ị ga-abụrụ nsogbu. Ọ nara na-ebuchi ya ta ihe azụ. Ọ ya nwa gị ezigbo nkụ. Ọ ya nwa gị ezigbo nkụ. Udo dị ikuku ego gị ekusanụ m. Inegodo anyị fụ na ọdọgodo m nwoke. Odogwu nwoke ka ọ bụ. Tekwe na nna ebe ahụ. Ọ pụtazi na enwezi ụmụ nwaanyị nọ n'obodo a. Nna ihe nke agwụkwala m ike o. Chineke biko zazienụ m oku nji maka ya wee bịa ebe a biko. Anawa awa. Akwa ihe ọma ka m ji wee bịa. Chukwu n'ezienụ m ihe nji maka ya wee bịa ebe a. Okwefuru nwatakịrị nwoke a bụ ọyị nwoke na-akwagharị m. Ma m nke mere na ọ bịazi ebe ebigo m ego na-eno. Onye m ofu nwatakịrị nwaanyị kwesịrị ịgafeta ebe o je n'isi ebe na uje nọchie. Ọmalịcha nwa. Nne biko eji m ego mgbe ọzọ o. Bụrụ okwu ego ka a na-ekwu. Ka ihe o, ka ihe ga-emere gị. Ịmakwa na ezigbo mma. Ọkụ ị na-afụ ịfụnanya na mkpụrụ anya ma. Negoro m anya na mkpụrụ anya. Maka ihe ikpe ji kwesịrị. Anyị si ebe. Gwanụ m ebe m na-aga ụdị m mkpa. Gwa m ka m pụwa apụwa. Nsogbu adịrọ. Ka ihe bụ onye ịchọ ikwu ka m pụyara. Biko ka afa gị. Afa m Chisom. Chisom. Hai! Ọmarịcha afọ e nyere ọmarịcha nwa dị ka ya. Tau! Nwa m ebe ụtụ. Ọ ga-agwanụ m iji kwụsị m ka m pụwa. Ọ ka ihe ahụ. Ọ na-asị nwa na mma. Achọrọ m ka mama mụ na gị ọ ga na-adị na mma. Anyị na-adị na mma, ya mama ọ ga-esi na ịdị mma, ya ọtago. Ke gịnị? Ka m na gị yịba? Ka m na nke gị mekwanụ? Anyị gide mama ya ba na legoju n'ime anya site n'isi na-eru m anya n'ụkwụ. Ị mara mma ọfụma. Ị chọrọ m onye ga na-aga n'ụzọ onye ime mgbụrụ kwesịrị ekwesị. Gbagoju m. Nne hapụkwa ihe na-afụ ebe a. Hapụkwa ihe na-afụ. Okwu ubi ka ị ga na-ene anya ubi. Mechie ọnụ! Abụchụ dị ka gị na-eji gị ego. Ị na-akwụsị ọmarịcha nwa dị ka mụ. Nne, achọghịzi m ịkwụsị gị gabazie biko iwe n'iwe. Ke gịnị gwanụ? Nne biko achọghịzi m. Ụmụ okorobịa ibe gị na-agba ụgbọ a na-akwụ ọtọ. Nne jekwube ha achọghịzi m. Biko jekwube ha achọghịzi m biko. Hey, ọ ya takwa mmadụ. Nne biko eturu ha jekwuru ha. Na-agba ụgbọ a na-akwụ ọtọ onye gwara dị ka gị akwụsị m. Achọghịzi m. Ndo. Ịtụwacha m onye elu na-akwụ ọtọ n'ala ebe a. Ọ ya takwa mmadụ. Ọ ya tamarụ mgbe ọzọ. Ịchọ ka mkpọcha gị. Gabazie biko. Ọ ya takwa mmadụ. Ịtụwacha na bunye ego n'okwu gị n'ala ebe a. Biko. Gị nwa akwụsị m mgbe ọzọ. M ga-egbu gị. Enwe m ike ịkwụsị gị. Ka ihe na-eme gị? Ifuru ọmarịcha nwa dị ka m kwụsị m. Ndo. Ị chọrọ iyi m. Enyigburu onwe gị kwụsị m ọzọ. Kwụsịkwa m mgbe ọzọ. Ị ga-afụ ndụ m. Ọkwa nkịta ara bụ ihe a. Nwa dịkwa ka ọ na-ata arụ. Nwa aka ịta m arụ. Ka ihe m aka akọrọ nna m. Na-abịara m na awa ịchọ nwaanyị m ga-anụ.
Adam achọzi. Ike agwụgo m achọsigo m. Ike agwụgo m na ya. Enwedo na-abịa. Na. Adam emezi. Enwe na-abịa. Mana mo ụbọchị taata ọya Chukwu onye wepụtara m onye ọya bụ m ọ dọgwa enwe nke na-abịa mana onye nke a dị ka ọ takasị gịrịgịrị ọ bụghị ọnụ otu aha ka a na-ele ka ama ma obi ya dị n'ụmụ ụmụaka obodo a Ndewo nne biko bịa gị. Ị na-efu ụzọ? A ga-enyere gị aka? Ma nyere m aka, ọ m ga-enyere gị aka. Ke ka ga-etu ihe enyere m aka, ọ ngedi ya kwubi. Ngedi ya. Igbo onye obodo a? Abụ m onye obodo a. Kekwa n'afa gị? Afa m bụ Adanna ya. Adanna ya. Ezigbo afa. Ọsaịdị aka unu bi? Obi nna m. Okay. O nwekwana ihe nsị ka m nkọwata gị ka o si adịrị m. Ọ bụ na ị ga-enyere gị aka ị na-ekwu, ọ bụ na mmadụ ka ị na-achọ ikwuo n'ala wawa ka nsị kọwara gị onye ị na-achọ, bụ na ụzọ ka ị na-efe ị na-ekwu ekwu na-akọwara gị ya. Ozi gị na-eje? Ozi ka m na-aga, nna m dịrị m ozi. Ewo, anyị nwee ike ịnọ iyigharị ọnọdụ a? Ọ bụ na ife na-agwa m, ị na-agwa m ebe a na-aka nna asa gị asa. Ewo, enwe ka a ga-esi wee na-adị na mma. Aghọtaghị m ikwu kwugharịa ya ka nghọta gị. Ịma nụnụnụ. Ya na-adị na mma nụnụ. Ọ bụkwa nke ihe ị na-eche. Kọwa na nke ị na-ekwu ugbu a ka nghọta ihe ị na-ekwu. Ịmagonu otu oyi na oyi si emekọrịta. Oyi na oyi. Mba, ọkwa nkata ka ị ga na-akpa. Nkata. Ifuo ndị ahụ ezuru oke dị ka gị. Amam na ga-akpụ ya ukwu ka ọ bụ ụkwụ. Ifuru ha. Mụnwa bụ Adanna ya ka efuru n'ala wawa. Okwu ihe ga-afụfụ. Mbịa azụ onye ga-enwere aka ọrụ mụ na aga isi nụrụ anya na-akọrịta na-akpa nkata. Ka ọ bụ ụkwụ ka ọmam ebe o si wee jide dị ga-ejide. Ọ bụrụ mụ ka ị ga-akwụsị n'ụzọ. Anwakwana ya nwa na ndụ gị ọzọ ka tata bụrụ gị izi bụrụ gị ikpeazụ ị ga-apụta n'ụzọ si na ị kwụsịrị m ọzọ. Anwakwana echekwana ya n'echiche ọzọ. Nkwụnye mmadụ aga afụfụ n'ala wa agwa. Ike gwụkwa. Ngwanụ nwa mbere iku tata ọ gwụrụ agwụ. Ka m bịanụ ka m nabanụ na-enwe ihe ọzọ. Ọmalịcha nwa na-ere ka nwa si wee kwụrụ n'ịgba ọfụma na nwa na mma nwa abalị. Nne biko gekwana afa ya? Afa m bụ mma. Ezigbo afa. Na-ekwe ezigbo afa eji ezu nwa dị ka ya. N'obodo ọmalịcha afa nne inye gị iwe dekwa ụmụkwụ mma n'enu ya o wee bakọsị ya ọfụma. O nwekwe n'ife nche ịgwa isi nsi nna bụ nna afọ ya ka ị na-agasịfụ. Tell me. Achọkwara m ka mụ na gị na So you mean I should marry you? Excuse me, I cannot marry an illiterate like you. You school. You school. Excuse me, you school. This is crippled man. You are very senseless. Hey! You this illiterate. What's in? You school. Answer me. Stupid man. So let me warn you, The next time you stop me,
I will deal with you. With this illiterate fool. Hey! Kulo. Ogomagono ndema. Ogomagono ndema. Amari. Chukwu eme ebere wee zitere nwatakịrị mara mma. Nwatakịrị magidere mma. Ai. Daddy ifu ukwu nwa. Au. Collins. Abụ nna gị. Zigago obodo oyibo. Ije obodo wawa. Maka nwaanyị. Collins, maka nwaanyị. Emekwuru m kama abụ onye dara ngwọrọ. Ka ife ihe na-akọwara gị. Ịghọtasịrị ife na-akọwara gị. Emekwuru m ka onye dara ngwọrọ. Nwatakịrị a wee nesị ya n'anya ka onye dara ngwọrọ wee fụ m n'anya. Nna m ịghọtaghị m na-akọwara gị. Ikere m ure. Itere obodo wa n'obodo oyibo. Ogo ofu ihe. Collins. Anyị nọ ọfụma. Ama na Collins abatago n'ụlọ a. Mba o. Eri ofu izuụka gara aga yafụbeghị ya. Na Collins? Ọ batabeghị, anyị afụbe n'anya o. Abatabeghị n'ụlọ a? Nchacha. Iri abalị nọ. Na Collins abatabeghị n'ụlọ a. Ya bụ na Collins kwere ihi nwaanyị jee obodo wawa. Mụ na nne gị na nne gị agwaghị ya maka obodo wawa. Collins ekwere maka nwaanyị dị ka unu jee obodo wawa. Ofu mkpụrụ anya jisi ụgbọ nwere n'ụlọ a maka nwaanyị jee obodo wawa. Obodo wawa kwa. Kedụ ka ofu mkpụrụ anya jisi ụgbọ nwere n'ụlọ a gawa obodo wawa maka nwaanyị. Ọnwa ebe a gịnị ka m na-akọ ọlụ chi m? Butuo nna m butuo. Kedụ ka eke ya mara m butuo? Nwere nwayọ ka nwa m laa n'iyi. Kedụ na-ejiri nwayọ? Collins, nwanne gị nwoke ezigo obodo oyibo jee obodo wawa. Naba ihe ime mgbadi ya otu isi obodo wawa maka nwaanyị. Mma gbu ya nọọ mụ nwa mụrụ ya ọ bụ ya nwa mụrụ. Ama m ihe nga Njowa mama o, nwoko ma o, opioku. Njowa mama o, nwoko ma o, opioku. Biapoku gi o, ni nwelu ya o, opioku. Njo were kwanu ya wayo. Agbate egwu na nnukwu. Njo were kwanu ya wayo. N'ife na tuto na-ebu ebu. Biapoku gi o, ni nwelu ya o, opioku. Ipioku no neju n'afọ ana maju opioku. Njo were kwanu ya wayo. Agbate egwu na nnukwu. Njo were kwanu ya wayo. Ife na tuto na-ebu ebu. Njo were kwanu ya wayo. Agbate egwu na nnukwu. Njo were kwanu ya wayo. Ife na tuto na-ebu ebu. Njoku. O nwere ịchọ mbịa ebe a? Mba, ọga. O nwere ịchọ mbịa? Mba, ọga. Kedu ka oche si bụ nwoke m? Ka ihe o esi bụ oge? Ọga ndo? Ndo nke gị, ya na-eme gị ihe a gbara gị. Ọga ndo? Ọga ndo? Ọga ndo? Njowa mama o, nwoko ma o, opioku. Biapoku gi o, ni nwelu ya o, opioku. Njo were kwanu ya wayo. Agbate egwu na nnukwu. Ọga wete shanta. Nwanyị, onu kwube. Nwanyị ọcha, ị ga-alapụtakwa m ebe a. Ịtọ ncha.
ị na-ajụ m ife ọgwụ nwaanyị dị ndụ arụ atụrụ ime mụọ ejima na ebe m gịnị mere asụ sụrụ gị na mụ adịghị adị ndụ arụ atụrụ ime mụọ ejima na ebe m na kọleji bụ nwaanyị nwoke anyị obodo oyibo ji eburu obodo wawa maka nwaanyị nna isi Collins ọkọbere gị Collins nke m ọkọbere gị Collins nwa m ọ da m na-etiri ajụ ihe eji na-etiri m nna iji n'aka ihe na-ekwu nwa bụ di gị gasịlụ gasị ọ dị mma ozugbo wetuo m ga-agwa ya okwu ọkụkwa mma nga ịgwa Collins okwu ọkụkwa mma tupu iwe meselita iwe ga-eselite na iwe gị selite zara ya ga-egbu ya enye na ọbara mgbali elu maka nwa ịmụ n'afọ nna anyị enwe nnukwu ihe na-enye m nsogbu otego ihe a ji enye m nsogbu enwe nnukwu ihe nna ya Chukwu ọ bụrụ na o mere m ya m enwe nnekwute aṅụrị n'enu ka ndị amụkwanụ na mgbe ụfọdụ na ị ya anọkwanụ na-eche ife a ị ga na-eche enwekwe na onye obi ya na-eri nke ọjọọ ọ ya ka nna ya Chukwu ọ bụ na Chukwu merụ m ya njebe ije ka ụmụ nwoke ibe m ifunu ka nwoke si akwụ ịpụta ebe ndị ọgbọ gị nọ ị na-eko mana nke a amaghị m ka o si dịrị obi m nye m aka ya aka abụkwana nke gị ọ na-eso obi m etu anyị nọ kịta alaike ime etu anyị dị kịta ọ dị m mma afọ nke n'anya etu anyị dị mana Chukwu mezikwa amala za gị ekpele za anyị ekpele iwe gaa ije gaalụ m ije mana mma afụ gị n'anya karịsịa nya ifuburu m n'anya nke obere mba ọ bụrụ ya ghọta ebe m na-eje ịma na Chukwu za gị ekpele za anyị ekpele obi adịghị mma ọ bụrụ ya ọ bụrụkwa nghọrị ịmakwu na mfụ gị n'anya Chukwu za gị ekpele za anyị ekpele ịga ije ama m na obi adịghị gị mma adị ma na obi dị gị mma ịfụnanya ya na-aga ọ bụrụ nghọrị obi m abụgodo ebe a na-etu n'uvolo ọ bụ ịma na m ada aghọrị gị nsogbu adịrọ ikwutekwe na ya ọfụma ngwa binibe nnọọ ezigbo nwa ọmụmụ asalụ ihe nchọba ịgwa ya ihe chọrọ ịgwa m ngwanụ m na ọ dịkwa na mma ọ dị na mma mana bifo ngwa gị ya achọ m ka mmalụ ma ndị bụ na-anabatago ihe a bụrụ ajụjụ ejuru ọ bụrụ ihe ị ga na-enye onwe gị eji na-enye onwe gị nsogbu ihe a bụ ihe mụnwa na onwe m ga-ahazi o kwesịghị ị na-enye gị nsogbu hapụrụ m nke a mụnwa ga-eme ya mma ahazi nke a hapụ ya asị m ka ngwa Kegyo. Okay. Asim gangwa gina. Adi m ime. O miracle cho ime ya. Ifugu ya. No miracle. Bia. Kwa hiyo ngogu. Kwa hiyo ngogu ujobo. Ni bo yin ngoga bro kwa hiyo ngogu ya ile ba na genti. Ni ma ni ko si ko ta akoyira fa chenti. Akuya. O mu na wani m na Agbago mi. Agbago. Chidera. Kedu ihe oge bụ ya oge ndị chọrọ ile nne gị kpara rice dị ebe a ene na-eli eli gị na-eme ọ maka arụ na-anwụ okworo ya eli nri
Dera nwa m, achọpụtara m ihe nna gị na-ekwu. Ka emekwe na ịchọghị imetụ ndị gị aka. Nna gị ebe a, ajụ gasị ebe. Biko. Ube, onye bụ nna m? Kedu onye bụ nna m? Ube m na-egbukwa onwe m. Nwoke m dị. Biko, m ga-ekwu. M ga-ekwu ihe bụ nna. Biko, dịsa ya. Ọkwa Njoku nwa wakwa. Onye bụ nna ya. Kedu ihe m na-ekwu gị na? Njoku ga-ekemangụ. Ya. Mungkin anda boleh jadi, itu mungkin juga enggak, jadi juga enggak. Jangan kita, hey, orang yang manggil, Elci, nggak boleh, mana benar aja orang ni orang nak pasal lagi benar, jadi mana, hey, kalau dia bawam, ada minggu di si, hey, kalau nundem nopiam boleh, ayah kalau Aku yang mengenai, acor ni di mana dia akan dibunuh. Iya apa? Ini kita na benar. Wah ini me. Oh kalau mu nak kau mai juga. Impossible. Ya ni impossible. Ni yang kau dia mandi. Ini nak kau dia. This thing ni yang kau dia mandi. Ini mana sih sebelum kau nak kau. Ayah musuh ni mu rumah. Ini yang kau dia mandi. Tu akan jadi dua biar. Odogo mi wesi ne malolo. Emmanuel, mwezi na uke po. Wawuzala malo na mawuke timari ya tuwa kune mime. Hey! Kedi bodo kumojiwe muro. Kedi yebulo dogo. Kedi yebuli yenjiwe mulu woke. Ode alwa gejiwe menisim. Ay! Adora, kasa ka impuwa. Mewe no siso. Adola. No na ni wenu nu. Mewe no si. Kita mo ne ba na echesis. No nge ile me kwenu dina. Wala no. Keko no me. Odi makazi. Kebe daddy na mommy no. Hapa. Okay. So what? Moda. Keko ihu video to. Ni wan computer nzumu gote mu. Computer. Ichiro dị ka nje zuo ike. Computer ka ị na-ana m. Ọ dị na moto ego. Thank you, Dad. No. Werekwanu ya wayo na-agbata egwu na nnukwu njọ werekwanu ya wayo ife na tụtọ na-ebu ebu ipi ọkụ nọ na-eju n'afọ ana maju ọpị ọkụ bịapụ ọkụ gị o n'inwelu ya o ọpị ọkụ njọ werekwanu ya wayo. Hey, alwemem. Nya no get man mu Njoku tuwalu nwunye m ime. Imechidera neche n'ọnwa m. Ya no kitimanụ Njoku hai bụ nna Chidera maka gịnịsị getimanụ maka gịnịsị getimanụ. Ama kenem na odogwu ma narasi alụ ọlụ ama m
mana eche mmọnwụ chukwu nụkọtachi imelụ m amala ama m n'oge timanụ tụọrọ nwunye m ime mana nsogbu adụrụ ama m ife nke na Njoku onye arụmala Njoku onye arụmala onye obodo adịghị mma onye ruru aka Njoku osi ka njọ gị n'ike emefọkwa Njoku onye arụmala ọnụ kwube pụtabanụ anụjụgo m ịbụ alụ ihe ele m na gị ije meghelu getmanụ wee megide wee tụwa gị ime mụọ nwa m na wee bịa ebe nọrọkwana nche na ọmụ na mmadụ nọ nsogbu adụrọ mana ihe onye niile m mere na-akụdụ m akụ obi anaghị akụ m akụ eziokwu ị na-abụ nwoke izuru oke na nwoke ife ga na-arụ ọrụ mgbe ị chọwa Njoku Njoku egosigo na mbụ nwaanyị wee mụọ nke bụ nwa obi anaghị akụ m akụ chacha ihe na-anaghị eme gị ịma na Getiman mụrụ gị ọbara Getiman na-agba n'ime gị agbachara anyị ito ihe ya Getiwoman ihe alụ Getiwoman nakwa gị ihe alụ Getiwoman maka ọbara Getiman na-agba gị n'arụ na nwatakịrị nwaanyị anwa nna agwụrụ maka ya Chief ndewo ọnwa daalụkwa otego Oriogo jikwa gwaba anyị okwu maka gị nwa wee sị ka anyị jụọ n'ihi na okenye anaghị anụ ngwa ngwa n'ọgwụ obodo ebee ka isi Chief abụ m onye wawa kedu ozi n'ụlọ amụrụ gị na wawa kedu afa nna gị na wawa Maazị Njoku Maazị Njoku na wawa bụ nna gị Njoku kaima naimba Ashalu ugo nwa anyị nwụrụ ihe na bala ike isi mma nke a na-akọ bịa n'isi ebe ahụ Collins Mama Ibu nwata ama agbu m ịma agbu m Njoku onye arụmala onye obodo adịghị mma onye ruru aka asụ onye mara asụ ya so onye ikwe onye mara ha asụ ya sụọ n'ala okwu aka nchọ ka ntọgbọrọ gị nna m ama m asụ asụtara m nke asụtara m ya ọfụma Njoku onye arụmala onye obodo onye ruru aka Njoku osi ka njọ gị emefọkwa Getiman
Njoku. Ya no gwa wonna chidera. Ya no ge tu wal wunye mi mo chidera. Njoku. Oga kwa no sim lo kan nalu. Isimi hobula madam gwaram. Mmeya. Madam hobula madam sirim. Mmeya. Ihe ọbụla n'elu ụwa madam si mme ya ọga ọkwara egwu abụ n'okwu a ọkwara igwe ka m na-eme ọga hai kete pa egworo nwanne m ọgbụgbọ asị gị jee n'ihe nwunye m onwe mgbe asị gị jee n'ihe nwunye m ị ga-abụ onye nwa Njoku kedu ihe na-achụgharịrị Njoku? Kenye Njoku mere? Nwanne m, ịbọkwa ihe mere? Gịnị mere? Nke olu gị ihe a, ịbọkwa ihe mere? Nwunye ka m nụnụnụ. Ịbọkwa nọọ Njoku wụ nna Chidera. Ịbọkwa nọọ Njoku tụwara nwunye m iro wee mụọ Chidera. Gịnị wee na-emezienu? Gwara bịa bịatara ka bụtụkwa mụ na gị mana ihe na-adị adị ekwuru na-alụ ọrụ. Ọnya mere o ji wee jekwuwe nwunye gị. Biko, rapụrụ m Njoku aka. Eji m Chineke wee yọọ, rapụrụ m ya aka. Mana ọ bụrụ na isi na ịma rapụ Njoku aka, njikọrọ ụmụ m esoro Njoku na maka na adụrụ m Njoku ime. Nwoke gbasiri ike. Njoku onye arụmala Njoku onye arụmala onye obodo adịghị mma onye ruru aka Njoku asị ka njọ gị n'ike emefọkwa Njoku onye arụmala Njoku onye arụmala onye obodo adịghị mma onye akụ nwanne m abata nna akụ bụ akụ Njoku asị ka njọ gị ike emefọkwa akụ bụ akụ Baik ko niya. Ang pinitiya. Udah nak temu apa? Ya gue juga nih gue makan dia. Nonton sih kan dia fo. Obi. Nwanne nwoke ọfụkwana nwaanyị ọ ga-anụ. Nwanne gị nwoke? Onye nye maka ọnwụ na onye be ka ọ pụta. Ọ fụrụ onye wawa. Wawa. Ka ihe gaba na wawa ị ga-echọ? Ebe obi eye jere ka ọ ga. Ije nwoke na nwaanyị. Ihe a na-akpọkọkwa nwoke ebe dị anya o. Mana nsogbu adịrọ na onye nye maka ọnwụ, Onye maka ọnwụ. Obi m. Asị ka njụka. Na-ajụnụ m nye obere eji m ga-asa gị. Kedu masị ị ga-abịa ama m na ị ga-ajụ m ya, ama m na oge esi gị n'ọnụ were pụta ma nwee tụrụ m obere ndidi akwụtegoro m nne m na nna m ihe a asị m kpọta gị ka ha mara onye ịbụ achọrọ m izu ụka nke anyị nọ n'ime agasị ya nke na-abịa abịa ka m bịa kpọrọ gị ka m ga kpọgara ha ama m na ikwutegoro nne na nna m agwago m ha na-echezi ha gịnị ka ị ga na-ekwuzikwa gbanweenụ ndidi nwa obere oge nke a na-akpọ agbamnkwụ ịgba nkwụ nwaanyị ka aka chọka oge adịrọzi Azuka, Iruka, Bobo, Dorati,
Achorozima na resokwu na banu achorozimunu achorozimi ji onye weku ka soso m no Biko bịa ka ịpụ. onye alụlụ anyị ajọ nwanne Mazuka! Mazuka! Sarati! Oya! Oga! Ndala. Nega era Janibu. Nega era Janibu. Ele só nieba. Njoku chuba buo jake nuwa wanne nwae. Ina tuile. Ojutu ejego. Ande nwani uchuba buo gi. Ndala. Unu we no be mu we wura aluku neme na be mu. Unu kwagide ziko na be mu na kwatu be mu. Hai! Nega era Janibu. Otu ga mana rani. Mari na so full ya pompo la pompo. Leva no lo bende ne licho sonni. Na waiko. Akunu. Achoro de biyo bu na wasalunu. Wori hamu. Chimobi mo. Ama. De papa gị. Ama m na ya. Mgbe ndị ime gị ka ọ gawara obodo mepere emepe Lagos. So kemgbe ahụ ọ nọghị amụọ gị. Ọ maghị mgbe ejiri mụọ gị. Nke a bụ nnata ya kemgbe ahụ nọ. Maka na ọ papa gị na-asọpụrụ ya, kwanyere ya ugwu. Ihe ọ bụla ọ sị gị ma emerie ya nọ na. Chimobi m. Ewo, mami. Oke nwa m. Igirigiri. Afọ nwa, afọ nna. Ile ya anyị fọrọ m ko iri. Ndo bekee la ya carbon copy nke ọ. Ile ya ịmara ọmụmụ ya. Anaghị ajụ. Ọ bụla na-asị asị. Anya m ụtụtụ. Ifo na ihe anyị ji ihe ọma ịhụnanya wee mee. Ifo mgbe a ịtụtara ime nwa. A na-afụrụ ọnwụ dị ka ya. Wewe zo kwa bu. Chimobi m. Hey, afa nke ba tọgbu ya ma tọgbu. Kizi ma ke hedi m no bi webo kwa afa ya ba ya. Oh, ibu ezigbo nwanyị m nọrọ. Mkpa mpiri aka pi wee rụọ. Nai. Nna. Mama gị a fụrụ n'anya nke ukwuu. Mama akwụ begidere ka Chineke wee nye ya na nwoke. Akwa mụ na ya na nwanne nwaanyị ada akụ begidere. Ọmụ Chukwu nwe Kenya anyị nwoke. Kịta Chineke nyegoro anyị. Ya ka o jikwa ebubo gị Chukwu ma obi anyị. Ọ bụ so obi nke ya. Chukwu ma obi anyị. Ịbịa butu onwe gị na-agba mbọ. Na-eru isi mana ngwa akwụkwọ mana nsọpụrụ ndị ụka gị. Nna ka Chineke were aka bulie gị elu. Nwekwara ihe ọjọọ. Nna ifugo si dị ya. Onye nkụzi ha kpọrọ. Si bụ na nwatakịrị ama ihe wee nke ọma. Ana m agwa gị eziokwu. Nọọ ihe ọbụla ajụ ya ọza. Oyi nne ya. Oyikwa ama oyiri. Ịma na mmara ihe mgbe na-aga ụlọ akwụkwọ. Maka amagụ akwụkwọ ntụ isi gwa. Isi ọkpụkpọ ga. Biko ka ọ atọ. Papa. Nna. Mama. Mana sọpụrụ. Chimobi m. Hey.
nna m igirigi ka mụ a mbụ Njoku ụwa awa m ga-esi ekpe nwunye Dennis were di ya asị ka ọ na-asị emerọ m ya ma ncha aka m dọcha ụkwụ m dọcha isi m dịkwa ọcha emerọ m ya mba akụzụkwa were ihe ka hapụ ya ha na-akọ ndị na-atagharị ọnụ esi ọnụ asọwa gị ị na-arụrụ aka pepepepepepepe ọ ndị ị ga-arụta nke ọ ga-arụta ọ bụrụ mmụọ ị ga-akwagide onwe m ịghọ ọnara mmadụ nwunye ya Njoku ibu arụ ama m ihe bigo n'ukwu a mụrụ gị ude nwunye mmadụ n'ahụ ị na-ede ka uri na-agagharị ihe a Dennis kwuru ihe o kwuru ụbọchị obere ebe a ịbịa gbasara maka otu isi eme nwunye ya n'ọrụ na-azụ ụlọ na-ege ebe ịmọkpụ n'elu nwunye ya na-ebe ka ewu ya gepụta ebe a ugbu a na-egwu ichere na-afụ kee maka azụ anụ ụka nwunye emezuo mụ isi agbọ ncha ke nke gị na ị na-eme ọpịa ọkụ eziokwu bụrụ onwe gị n'ọkụ Njoku ọpịa ọkụ Njoku ha ka iji Njoku bi na wụrụ ọha ewu Njoku hapụ ụmụ nwaanyị hapụ gị nna ya gbara ndị chi igwe m ọ nwe otu ihe m chọrọ ka m kwuo ebe a otu ihe abụrụ ka omenala ebe anyị ụwa agwa si dị na m na-akpụta ewu ahụ ga-akpụta ewu asịrị ọ ga-abụ onye tọrọ ọnụ ya ọha dị ewu ahụ otu a m si go kosiri Njoku kpụta ewu ahụ